Kanji. More music. Adoko kachan. Asa. Ndo na nwele ọdụbe anyị dokwala anyị. Ekwurukwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurukwucha. Kodo na mba na-egelu mba n'ihu. Ekwurukwucha, anyị eweta ọdụbe anyị. Ọ bụ mmụọ ndị na-efe ka ha na-agbalọta. Ekwurukwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurukwucha. Ọ bụ ebe amụrụ onye ka o ji ebichi. Ekwurukwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurukwucha. Ewu pụrụ mpi na nne ya epụrụ mpi. Ekwurukwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurukwucha. Ebunu pụrụ mpi pụrụ na nṅomi. Ekwurukwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurukwucha. Ngala na ha ya gbanenu. Nwanne ga-ije degazie anyị enwere mụrụ ha ori aja ịkpọ m afọ ebe ọ tọ ngwogwo ana m abịa ee ogede nwanna ka mgbuchala akwụna nwanne ihe ezigbo adogwe ihe mara nwanne nke dị mma na mkpụrụ ọ dịka mgbe gị na ana emegwe asị ndị a na-awere ukuru ogede ri aja egbe ọgịdịdị a na-ayọ ngwa enwere ife tọrọ ụtọ ka dị ọfụ na-atọ ụtọ onye chụrụ biskit isomana na ndị obere isomana nnukwu bred ogene onye ama ihe o tiri nkwụ ọkụ ka ozi nwere ọkụ wee ruo n'igbe aka fanta ukwu agwụ nwere ihe ọzọ ekene ekene agwụ bịa onye amakwa akwụ ibu ncha sawagodo na ihe nwere ozi ọkụkọ na ji wee kpọọ ya aka onye ọbụla chụba aja amaka chụba na aja ka afọ nke anyị etigbu ekene m unu ezumezu etigbu ekene m unu ndị mbụ na ndị egede ekene m unu mmụọ niile nọ na etigbu ekene m unu ife niile mere etigbu a na-etigbu jide ebube ekene abịakwa nka nsi abịa mkpọsị nkwa ọbụla eziokwu na ndị be anyị echefugo unu mana mụ na ezinụlọ m ka na-echeta unu na-edowekwa iwu unu na-eso unu ha sị na ụzọ ọhụrụ kazi mma ebe a na-ekwe ha nkwa
na mụ nwaka na ya na-eso unu. Ejikwa m nzu bịa. Nzu bụ ọchọ mma. Wee nụ nzu a chọọ obodo abụọ na-etigbuo mma. Nekwe na ọjị. Jikwa na ọjị achịkọtara a na-etigbuo. Ọjị ekonyekwa ọkụ isii. Nekwe na nke unu. Na-achịkọta a na-etigbuo. Onwe bụ. Zụtara m ji na ọkụkọ ya. Na-etigbo n'elu ji na ọkọ njide. Nke a bụ oke ọkpa iji efere n'aka ala. Ọkwụ na ya. Ngwa. Butere mmanya ọkụ. Ihe ya bụ onye ka m gwagoro anyị nọ n'iru mmụọ gaa ujize ekwentị abịa na ya. Agwabugo m gị mbụ. Nna m ewere ọkwa na Echidime na-akpọ ọmụzọ ya. Achịkpa gbagbukwa ahụ go na ọmụzọ. Were ya tinye n'akpa. Were ji ya na ọkụ a. Bacha ji ya bacha ya esi. Ya na oke ọkpa a ga-erikwu. Echidime. Echi. Nne, ana m abịa. Ka ihe na-emezi? Nne batago. Ka ihe na-emezi? N'ebezi, ka eme. Ọ bụrụ taa ka Mike na ndị be ha na-abịa okwu gị. Nnọta, mana ana m eche nna anyị eze Tigbo ka ọ bata. Maka mma ka anyị si kwado. Ka ife na-echekwa anya. Ọ bụ na ị nwere ike ịkpọ ndị enyi gị nwaanyị ka ha bịa nyelu gị aka sisi ka ọ nata obere ihe. Ndị ọbịa na-abịa ebe a ga-eri. Nne ịma na m adịghị eme ihe ọyị. Mama adịghị eme ihe ọyị. Ebe ide eme ihe ọyị ka ekwa nke isi kwado maka ama m na ngwa gị site obere ofe akwụ anyị ga-eji wee kwa ndị ọbịa na-abịa ebe a. Kedu nke imego isichego nri? Esiro m. Mana nne ajọ nshọ na nche enu Michael. Ara dịkwa gị? Ọ bụrụkwa ọgwụ na ọma nle. Kedu nke bụ na ịdị rọshọn ị chọrọ ịnụ Mike? Ofu onye na-achọta gị, ofu onye ị na-achọje, naanị ofu oyi inwe n'obodo a. Ka ihe na-emezi? N'eziokwu na m na Mike na-adị na mma abụrụ na nche enu ya. Ndị ọkwa nshọ na m achọ ịnụ di.
Banje nke pụtara ọfụ nke m bụ amaghị. Echidime, ụbagodiri m akpa m n'ime. Nneka, ọ n'ihi ebunwe akpa gị? O kwesịrị ịdị ụtọ mana nri ndị mmụọ na-atọ gwugwu. Anaghị akwa nọ bread eji chụọ aja dị ya. Enwe supermarket ọzọ na-eje karịa supermarket ndị mmụọ. Aja ka ị na-ata. Nke na-ata echekwa n'ihi akwụsị taa. Kwụsị na gị na-emekwa. Ize m abọrị ndị mmụọ. Agụ ifuru nwa. Anyị na-abọrịla onwe anyị. Aja. Ka anyị tacha bread ya. Anyị abanye n'ime moto. Anaghị baa n'ime moto jemekwanụ gịnị? Makwa. Eyepere ya. Nke abụọ kwa ịmakwa. Agwago m gị ịchọ iwere ife ọma m. Anyị na anụ ụlọ. Ekwu ụgwọ họteelụ. Agwachakwa na nga. Ọ pụkwara m afọ. Uche họteelụ. Họteelụ ịkpara afọ ịkpọzigoro ọzọ. Fichọnụ. Nwe họteelụ ka moto a. Moto. Spring. Abaso. No. Ame m. Una mgbere babem. Begi. Ka nwunye wee kụwa m isokwe. Ke bụ nsọ. Oso nwere ọnụ nwere oyi eme. Ebe mụ na ọkụ nwụ. Anayo. Bịa na wana ọbụ ya da. Anayo. Leta. Anayo. Iruchago moto m. Next week bịa buru ya. Anayo kenke o next week bịa buru nkwe moto. Moto m butere gị kemgbe eri 2 months. M butere gị moto. Ị na-asị na mbịa next week bịa buru moto. Ke dịkwa n'ihe a na ọgwụkwa nsọ moto ka anyị na-arụ n'elu moto jụchere ebe a ma a na-arụ ma like this one nkịta ọnụ ga ebe a 6 years. Ọ nwaanyị ka eji arụ moto. Enwere nke na-azụ ebe enyi. Ọ nke karịrị this guy. Ogbu efi nwere moto. Ngwa Anayo ka njụ kene gị. Isi na moto ole nọ here? Nke a otu, nke abụọ, nke atọ. Kedu nke na moto juru ebe niile? Moto juru ebe a. Onye niile wụ turn by turn. Mgbe olu turn gara ya oke ngwa 1 week bịa bụ Anayo, moto a na-ebe ha nọ mgbe m bịa. Ifuru ka anọ n'azụ ebe ahụ, ọ nọkwa mgbe m bịa. Onye nọ na monitor ekwuru mere enwe spirit na monitor m ebe a. Ị nọ na monitor moto juru ebe a. Amụ witchcraft. Anayo, achọghị m ka ị kwuo okwu ebe a. Ihe m ma wụ na ifuru ọcha m bịara ebe a, m ga-eburili moto a na OS. Ngwa buru n'isi. Mba buru n'isi na ha na maka na arụ anesi. Nke ihe eme. Gbagwusi ebe a pụọ. Next week bịa bụ moto. Amara eke mmadụ ibi. Anayo mụ ka iji otu agwa okwu. Moto m butere gị. Ememe ihe ọjọọ wee na-arụ moto. Ataghị gị. Ememe ihe ọjọọ wee na-arụ moto. Ataghị gị maka na m fụchara ndị niile na-arụ moto butere gị moto ka ị rụọ. Ama m anya ọrụ. Anayo maka Chineke ebiri enigwe. M bịa ebe a mgbe ọzọ bibi ihe enweghị ị ga-eme. Afịa na-atụ nọ n'ụbọchị. Ejikwa m mma aga. Nke gbasara gị ebe a. Igwe sụọ onwe gị dị mma. Idiot. Ndị mmadụ bịa ebe a na-akparị mmadụ just because a na-arụ ya mekanik. Ịma nwe onye ka ma arụ mekanik na this whole country. Emebiri ebe aka ntụrụ m moto ebe a. Onye amadị na moto anọghị ebe n'ike m. Ịchọbeghị na? Ị ga-akataba. Mmejikwu bata. Nke a pụtazie gịnị? Mmakana anyị egbugo oge ebe a. Na ndị na-abịa okwu ịkụ aka n'ụzọ maka nwanne nwaanyị nwee ike irutewegonu. Ọmụ ya na nwanne nwa. Ọmụ ya ekenye ya dị. Makwa n'ihi na ka anyị ọzọ na-eme. Ya bụ na nọ n'ụlọ ka m fụrụ. N'ife m kwuru. Anụgo m. Ndị nwe m ike agwụgo m kpọọnụ ndị otu anyị ka ha bịa kpọrọ nụ m ike agwụgokwenụ m ike agwụgo m achọzighị m ịnọ kpọọnụ ndị otu anyị ka ha bịa kpọrọ m
Nwe bụ na ruo ji bụ ndị bịa. Ọjị ezere eze n'aka. Ọ ga-abalị. Ebunyekwa n'onye ya na-eso. Aka m n'ụlọ ji nnọọ. Buchi ya ka ha wepụ ofu aka ọjị nke ha ga-eji n'ụlọ. Jiri ụlọ. Ka a wara anya. Na-eme eze etigbuo. Ọ ga-abalị unu. Eze etigbuo. Kpọsịrị ngị n'afọ na-akpụ na unu bịara be ndụ, unu abịa ebe ọnwụ. Ise. Okwu unu ji bịa. Nke unu na-eji na ya amakarị. Ise. Mụnwa bụ onye nze. Unu bịa n'obi eze etigbuo. Sọsọ m bụ onye chiri ọzọ ka dị ndụ n'obi be ndị etigbuo. Sọnsọ ya bụ onye chiri ọzọ ka dị ndụ na be anyị. Eze etigbuo. Eze etigbuo. Nke a bụ eziokwu. Onye nke a nwanne m nwoke. Nnọọ. Asị ka ebi. Nke a bụ nwa m nwoke ofu nwa m. Ya bụ ọmụmụ. Ọnya ụba. Eze etigbuo. Atakazi ọjị. Amara ife na-eme. Ata ọjị anya, mana ife ha ji bịa. Ha bụ ọdụ mara ihe ha dụdụ. Eze etigbuo. Aska. Afa m bụ Benson Ọnwụdiwe. Anyị bụ ndị ụmụ ụzọ dike na ebe na-atọ ụmụ anụka. Onye nọ n'aka nne ebe a bụ nwa nwanne m nwoke barista bụ Michael. Ife ji mara ya barista Mike. Ọ bụ nwa nwanne m nwoke. Onye nọkwa n'ebe a bụ nne a na-akpọ Ugegbe. Ọ bụ Ugegbe nwa ka ọ bụ nne m nọ. Eze etigbuo a sị na awa da agba ọsọ ife na nkịtị. Ọ bụ na o nwere ife na-achụ ya nụ, nwa ife ọ na-achụ. Ọ nyekwana ka anyị ji bebe gị. Pụta adịnụ. Nwa nwanne m nwoke a na-akpọ barista Mike nwere ife ọfụ n'obi gụwa eze etigbuo chabalị anya. Ọ gwara nya bụ ife ka anyị chụrụ bata. Ya bụ ife bụrụ nụ gịnị? Ya bụ ihe bụrụ gịnị maka na ịbịa n'obi a ihe ka nkụ mgbe ibe anyị. Ife ka nkụ n'obi be anyị. Na eze etigbuo anyị kpọkọ n'okwu afa. Chelu. Anyị akpọnya bụ okwu afa. Mmụọ zikwa onye bụ okwu afa. Maka na ihe nji egwu bụ na ọhịa be anyị. Abụ ụka izere ya akwa afa. O nwere ike anyị agọta ya na-egwu. Egwu. Dịka nzikwa gị ihe ehi ka n'obi a. Na ọ bịabụla egwu ka uru ji bịa. Ka ewu. Asị ka anyị bịara okwu egwu ma okwu atụrụ n'obi a. Ife anyị bịara okwu mmadụ. Ọgwọnọ Adaeze etigbuo. Bụ Echidime ka anyị bịa maka ya. Ịnwa na ọgịza agụrụ gwere okwu. Ọ gwara nya ka anyị bịa. Kịta ka ị bụrụ okwu. Ị na-agwagwu ejo njologo. Asị nwatakịrị na-anwụrụ n'ife okwute. Ụwarị anya aka o meje enyi okwute niile ahụ awụ. Nwere okwu ga-adịra gịza aga ehihie. Masị ka. Ịnụnara ihe ha kwuru. Ntị m dị. Bịa. Jebe. Unu azụ unu bụ ndị ebe na-atọ. Ya unu na ụba na-ese bụrụ nwanne m. Ọ nwanne unu. Ọ bụ onye obodo anyị ka ọ bụ na ya bụrụ ofu.
ọgbọ ọnwụ onye nke a bụrụ ya ọmụ atibe unu na ya na-abụrụ nwanne abụrụ ụlọ ka ịgbada mụgoro nwoke a na-ego ya ehike amanụ m onye ka enwe ego n'ala Igbo unu na ya na-abụrụ nwanne anyị abụrụ ọgụ ụba na eze agawa n'ọgọ fụ isi na nwanne ego na ebi ga-eje gbadoro ụlọ agbabara ụbara eze Nna m ikpọ mụ. Akpọ ngị na m. Asị m ka ngwa na o nwere ndị bịa be anyị. Nọ n'enu ejukwazi ịmava. Ama ha. Kedu onye nke ịmazi n'ime ha? Ama m Mike. Kedu ebe ị nọ mara ya? Na social media ka isi mara onwe anyị. Ọ sị Social media. Social media. Amamke social media nke ife a na-apị. enweghị ha na-apị na Facebook na Ọ gbakwa ngara ke social media. Ọ maka gị nwa ka ha ji wee bịa. Ya nweta nwa okorobịa Mike. Si na ya chọrọ ịdụ okwu ka abịa. Nwesi onwe ife yi egwe anyị amara ebe anyị kwụ akwụ. Maka na ọgụ ka abịara ịnụ. Anyị tụọ nkwụ na ada atụgharịkwa. Nwa nke anyị na-eme. wee ebe ị nwere ikwu ada anyị Nna m enwere m okwu. Enwere okwu. Enwere m ihe m ekwu. Enwere ihe m ekwu. aka nke bụ na onwe ihe ekwu ihe a na-ekwu bụ ị chọrọ ka ọ nụọ gị ị chọrọ ka ọ husband ya gị ọ ya anyị na-ekwu Achọrọ m. Vegetable. Achọrọ m. Baris eche na ụnụ kpara ya akpa tupu anyị. yeah we did anyị Ugegbe. Ogunnu. It's me, Barrister Mike. Ọkwa barrister. I know. Ama m. Ka ọnụ banye. Eze tigbuo. Inu benya. Bensi. Unu nọchazu na nataka. Ịkwana ụmụaka ma bi ha akpọrọ ka ya kpọpụta n'ama. Ama nwa chọrọ ịbụ nna ya anụ. Kedu ụdị ihe dị ya? Bensi. Eze tigbuo ya ada anyị Nke erie m ọnụ. ya ada Nke erie m ọnụ. ọkwa ịma na ụmụnne ọba na-ese ka ha bụ ịnwekwu Nna ya sị ka ama m. Achọrọ m ịnụ di. mba nọ biko nyegodo nke motosaịkụl a ka m bụrụ ewe jee Nollywood. Ọ dị na iru kịta n'okpuru ebe a na-eti akwụ. Esi na ebe gịnị? Nollywood. Zuzuru ụba n'ime. Na-ekwugheri. Na ihe na-akụ ị na-apụ ebe ọ ya ka ị ga-eje chọgụrụ ofu enyi nwoke jebe n'abalị. Bịa sị aghọrị m sị m na ị na-eje na TV. Onye na-ekpere gị ekpere n'abalị. Chineke meere gị ebere. O yi eme koduru bụ n'ebere wee chọba onye ọzọ ya eme n'ọbụrụ mụ. Na-akọrọ ya gbokọrọ ji a jee siere m inside tinyere m vegetable ya na ọkụkọ. Gị na onye? Mụọ. Anayo. Ugbo one ka m gwagoro gị ị na-achịkọta aja a chụrụ n'ụzọ ka chịbatazi na enu na. Ọmụma bụ eze udene. Aja niile a chụrụ n'okporo bụ mụ nwe. Anayo menu n'onwe gị ebere. Meziela onwe gị ebere chịkọnata n'onwe gị. Anayo. Melu n'onwe gị ebere. Ifere metụkwanụ gị. Etesina n'onwe gị ule. Mmụọ. Eze udene nwere ifele. Echigo m ọzọ ifele enwere ebe ifele adọm na ya. Emeli m ihe ọjọọ wee kweta ịnụ gị.
Kedu anụkwa m ụka ka ị na-anụ ụtụtụ ụka efifie ụka anyasị ụka ahụ enyere anyị bụ ụka ibe niile dịrị na ndụ bụ ụka nwere ife ọzọ na-abụrụ ụka achọ onye na-anụ nwaanyị ma ya ebi n'ime ụlọ ụka ka efe ya eme na ma ya ebi n'ụlọ ụka ebe ibu mbụ n'ụlọ a karịrị m ana m ayọzi Chineke ka ozi nata m ibu aza m ekpere ka gịnị wee mezie Anayo abụrụ nwunye m akpụrụ m nwunye m ịkwanụ ya azụ apụrụ nwunye m nkịta nwaanyị ọ na-akazi mma na nkịta aka esi bịa nke nwoke mmechi oge ọnụ onye ka bụ ugbu anyị nke nwaanyị Kristian ama na-apụghị ọkụ na-egbo enwere ibe na-eme ebe ọkịrị mgbagbu isi ọ na-eme gị n'isi gịnị ịbata be si na be mfe ọchịsọ ị na-ekwu bịa nke nwaanyị gwakwa di gị gwakwa na-ayọ ọnwụ na ibe mmadụ na ebe na nke ya ezughuru ya na nkịcha ya wee na-aka asụsụ arụ nwe oyi hapụrụ m nwunye m hara m nwunye m onye nkịta ka ị na-akọ ya kịta na ya cheje ngwenya gị ichicha jejejejejo imere ego n'isi chiọma ikwuru ụgwọ isi ya ka gosi bụrụ nwunye gị ede nkwuweri nsogbu adịrọ nsogbu ọkọmna obodo a iyi afụ enweghị eme you can do nothing to me mma amị ụka garị enweghị ihe eme ihe batagoro na be msef iteke risk ka mmenawa okwefe mgbe afọ na-elekwa anya ihe adakwa gbuo onwe ịnwụọ atị na ọbe m ka ị bịa nwụ mana nke bụ eziokwu ọnụbeghị agha nke ya o mebeghị gị ka a na-ayọ ugboro ole ka m kpọrọ Chidimma ugboro ole ka m kpọrọ gị na ọbụla kpọba ibi afọ isigo na-ịchụgharị ụmụ agbọghọbịa banyezie na nwunye mmadụ mana ifele metụkwana gị chịkọnatakwa n'onwe gị ọnụbeghị dagere anụ mekwe ego nwekwe ya bụ ọ freelance memen banyesa jee gwọrọ m ji hapụ akọ onwe ebe ị na-eje jee ka ị gwọrọ m ji ma e were ọkụkọ a mechasịara m hapụ ndị asịrị bịara imebisiri m ezinụlọ jee ka m wee gbafuru ihe esi emesi enwere m stovu enwere m pọtụ enwere m everything na my room mmesi ọmụmụ ka unu ya eji wee egwu mana Kristian anụgokwe Chioma o mere ego n'isi ọkwa nwunye mmadụ Chineke so ofu mma m mere ka this man bịa be m mmezi ugboro eto ka iwe ya eme ụmụ etigbo kwenu ụmụ etigbo kachanụ ụmụ etigbo welụnụ m ụmụnne m eji n'aka na unu ma nwanne anyị na ya nọ Amaeze ka otu ọzọ Amaeze kwụrụ ọtọ o nwere ife ọ chọrọ ime ka anyị malụ ngwa gaba n'ihu gwa ndị nna gị ochie ihe iji maka ya wee bịa nke a mmanya so ya bụ ọjị na mma agba aka wee bịa na ikwu nne m ụnụ ya agbaghara na mmadụ abịachi anya mmanya na ọjị ya bụ ihe nji wee sị ka m bịa nọrịla ọnụ tata
Ihe akọwara anyị nọ ka anyị mara ụsọ ekele ka ibu mmanya niile na ọjị wee bịa ekele ndị nna gị ochie. Ndị nna m ochie ọ bụrụ ihe kwuru bụ eziokwu ịma na ọga m ụba na-ese na mụ na ya dị na mma. Gụ na ụba na-ese ama oho ọ bụrụ ọsọ na mụ na ụba na-ese ma mụ na ya dị n'ezigbo mma. Ana m alụlụ ya ọlụ. As a matter of fact, mụ abụ manija ya. Ya na ụdị mmadụ ka bụ nwanne ji ụba na-ese ụmụ anyị wee na-achọ ọrụ ekim. Do biko na ndị nna ochie gbaghara na ibere ndụkwa na ana do efolo tata ikuku ọma ụba na-ese ya ekusi unu niile. Ọga m ụba na-ese chọrọ ịlụ nnukwu indọstrị ebe anyị na-alụ motosaịkụl. M wee holu ntutu taa si ya n'ọnụ ikwu nne m ka anyị alụ ya. Ya bụ indọstrị ga-eweta ọlụ aghala. Ya bụ indọstrị ya eme obodo emepe ndị ọcha ebebiri n'obodo a. ife niile kwuru dịsị mma mana o nwere ajụjụ m chọrọ ịjụ maka ya bụ indọstrị ị na-ekwu. Ọ kwa ezigbo ihe ka ọ bụ. Gụ na nna gị ukwu kedu ebe unu bụ n'obi unu ya alụ ya bụ indọstrị? Ọ ihe nsị ka m jụọ. Na-agba aja anị nna anyị ama m na ọmụmụ onwe ya. Nne m bụ nnukwu nwaada ụlọ gwara m na ụbọchị bụrụ gboo nọọ mmadụ si mmụọ nọ n'ebe afọ. Mana kịta ife ọfụ na-abatasị obodo na-emepesị ife na-adị. Ife ọfụ ga-abata ka nke ochie wee pụọ. Kedu nke bụ ife ochie nwadị? Mba, kedu nke bụ ife ochie? Nwadị nọdụ ụwa. Ọ na-adọrọ na gị na gị. Kedu ife na-asịrị adọrọ na gị? Ọ na ọ bụrụ ife ochie ka ọ bụ. Aja na ọ bụrụ ife ochie ka ọ si aka na-ekpere na mmụọ ndị na ya. Ọ bụ ọsọsọ eze tugbo na-eje na ekpekwa. Enwere onye ọzọ ifuru na mmụọ dị ebe a. Ọ bụrụ na anyị ewefu iwe ochie ka ife bata na be anyị, iwe ochie jebe ọ bụ ya. Ife anyị nọ na ya bụ ọchịchị onye kwuo uche nke nka na-ekwu. Ọ bụrụ na uche gị bụ ka elee anị mmụọ na-echekwa obodo anyị, asị gị uche gị ahụrụ ya. Koro obodo onye mmụọ na-echekwa ka njikere gị. Anyị nwere police station, anyị nwere vigilante, evuru egbe na-akwụgharị. Ọ bụ ọra na-eche anyị gwa mmụọ anyị echezina anyị. Mmụọ nwere egwu. Onye ka m na-atụ egwu? Ọ bụ mmụọ bụ eze ka udene. Mmụọ bụ akwụkwọ amị ọnụ. A na-ayọ ori aja. Mmụọ bụ onye bụ onye na-achọ egwu na-egwu na-atụ egwu. Ada atụ m bịa nwoke m ego na-ekwu ya akwụ anyị ka bịa were ego na-ekwu bịa maazị a bịa mbunata anụ mpata ọ na-ananya na nwere ife anya pụrụ gba mme ife onye gbuo onye mkpa ma ya eche n'ochi banye ego niile ịmanụ agụdụ n'obodo. Ọ na-agụ ego nne. Ọga mbụ ụba na-ese si na ọ bụrụ na unu ga-elesie ya ba ana ife ọ ga-enye unu bụ 500 million naira.
can be poor, no. Receive them with the pallium. My name was somehow. I think I'm happy with them. I want to call you. I want my Nandi Abundogom. That Christian family like us, it was remember even when me call on a cha with them. I don't want man alone. And I keep out what to do. For man. Yes. On good, if we go one, I'll live when we take well. There was my coach Yagi, and Mr. Kalpaka. Oh, my Christian mother like me, eh? He the chalana wage up party. Ina do me walk away. Oh, Eberato, Kedofa, because blue de gubia come blue zebu. Mike, Kakuwalu, Bakambulu Zeguna, Gana Melofuma, Kambulo Buzebu, in a room we walk and I went. I'm sorry. Mana, Echidime, and when Bogo ceremony, him sign na Omanum. Wuno, my cozy go situm na Omanum. The Amam Dulunu Jebe. The embarrassment metrum na only game subu. Biko name, I'm sorry. Hey! Alright? Abanginanda Bundogomo. Eh? Na Christian family like us, Equesrija Bawa. Money Lorano. Ina Push now, stop. Stop. Can not stop all. Nem Kusi. Please. See, Echidime Gurakoko. She's very intelligent. Always school teacher. Oh my off ma. But they just that at times on an attitude problem. Oh, if you go near, only see them on your go out, or you see them, or your name made to miss on a attitude problem. Or your name where I want gay. Na ibelu no kaikita. If we maka maluma salaro, umaka makalenya bonwa. No ka, mari fa na eku. Umaka mama de ki fe flavor na eli. Flavor o kai mali hedemma. Eh? Gina flavor nya kamma. Ogini kwa kan wo gbonje biale ebe me. Good evening. Good evening now. Kwage maro ebo nnai. Nemozugo now. Stop please. Stop gene. Anu pama. Esigote nye ilie no onu. Ana ekuzire enu inu ekwu na ani. Okuku oyibo kede fi biale emebem. Mike, good evening. What's good about the evening? Can I sit? Just sit. Mike, I'm sorry about what happened yesterday. I can be a yogi. Just look at the way you embarrassed me in presence of my parents. Why will you do that? I'm sorry about that. I like you. You're the only one I have, but... But what? I'm sorry. I have to go. Echidime. Nolani wakam ya. Kedi fe wo one job yale ba nko. Amo kan no soro bia ke no wa. Mommy obia ko wine all the soil. Obia ko ya ayo. So ma the soil. Sorry mo sorry ya. Bukwanya na ni e ba. Stop this now. Kushia, stop. Kedi o de madu nka babu. Kedi fe na eme. Nko na no stop. Kedi ha. Nke ka mmeji we ko wale na mfo nwa. Kedi ife du ni me nwa ejifu ya n'anya. Gini mba ejifu ya n'anya. Idi show na nwa aburu ogbanje na enye nsogbu. I mara na ogbanje. Ehe no. I negoduri anye frokod.
Mommy, rapụ m dị ọgba njem. Mana m fụ nwa n'anya. Ka m jee chọọ nnụ gị mba so na ọmụnwa bịara ka nkene gị ekene ịmakwa ihe imerụ na obi tata o juru m afọ a sị nka m ngwuru nke asị gị daalụ gbakwa isogbu n'onwe gị mba na is not necessary mana onwe ọdọkwa necessary daalụ efulu ụdị mmadụ gị na-amasị m amụ nwoke ya bụrụ nwoke nwoke kwuru ọfụ ihe okwuru n'ihe okwuru ọmụa ezudere a na-atụ ụjọ I fear nothing on anybody. Egwu jadrọdị m n'anya chacha. Ochie mana achọkwa m enyemaka gị ọga m ọba na-ese chọnahụrụ igbo ya bana onye bụ na ọnwa ogbone na ka atụrụ aka onwe nsogbu adọrọ mana o kwere nghọta na nsogbu ụdọ maka na onwe ndị na-agwa m sị na ọ bụ na eze tiwo ekweteghị ka ele ya bana ọ na-ama nle nke o ji wee bụrụ na onye nze na ọzọ aya maka na ọ bụ onye ọzọ ịma na be anyị omenala anyị bụ ndị nze bụ ihe na-ebi okwu onye mere ojuju otu a aghọtara m ife bụ okwu bụ na enwere ụdị okwu ya dafụtaba anyị akpọba ndị nze na ọzọ maka ọha ya bụ abịazi akapịa anya ma okwu ọnụ ebi ogwu ya wee bụrụ na iwe ọbụla ha kwuru ya ka omenala ya ekwe mana ọ bụrụ n'ụwa kịta ọ na-agbo ụwa anyị nọ n'ime kịta nke anyị na-eme kịta bụ in the era of democracy nwata bụkwa ilo nya democracy adị mana democracy bụ by numbers anyị nweji nọmba ne nkọwa gị bụ na ndị ya achọ ka ele ya bana karịrị ndị ya achọ ozugbo ọ maka eze tigbo onwe dị ishu ebe a na-ekwu okwu eze tigbo gị etigbo bụ ofe nkufu a na-ekwu maka mana ihe ihe eme bụ na ihe ejegwa ọga gị ka o tinye ego na 500 million na n'ohiwe nne o ya etinye ego mee 700 million mana mgbe m kwu 500 million n'obi ụmụnna ọgụ iso na ndị na-enwe aṅụrị na nso na ndị na-agba egwu na-enwe aṅụrị ka ọ nọ mụnwa egwu mụ ji egwu mana iwe bụ na enwere ka eji esi mee ya ka o wee rute onye ọbụla ya ndị ekweghị wee kwekwe ụzọ ewee gaa ọfụma so onye iji ka adịkwu ego na ya ma ego that's my point tiekwa 200 million ụzọ aga fịọrọ a na-abụrụ nke ozugbo adekwu onye ọbụla na-awụ n'elu onye ọbụla na-aṅụ n'elu na-aṅụrị n'afọ ego akpọrọ ịnụ akata mkpu ego akpọrọ afa ka eghe nwa a na-akpa na ọyọ segara ọnụ si na ego pere mpe ọkwa efu ụjọ adịghị nwa ha n'anya ụjọ na-adị anya ọrụ ụmụaka ọmapụta ọkọrịghị ụkwa a na-amara na ụkwado ọrụ ọ yekwuru ife sọrọ ya ma ka hapụ akụkọ a na-ayọ ka anyị akọ ya bara anyị uru mfu ego akpọrọ afa ọ dị egwu dị egwu ka njụ ọrịa ị na-achọ ka ire anya ya eze etigbo ga-eze ajụzi m otu a ebe ọ bụrụ ịkwụ ka nkwụ ezi ka ele zile ezi na anya ele ebe ịkwụ ka nkwụ nwa a na anyị na-ere ama na onwe mgbe anyị ere maka ifere ndị be anyị emegbugo m a na-ejikọtara obodo ife obodo anyị ji chere onwe anyị dị ebe a ka a na-asị kere ụfọdụ na-ama n'elu mana eze etigbo onwekwa onye ya atọ ụta onye ụta dịrị akwụkwọ nke bụ eziokwu dịka ụta esi edoro mmadụ na ife ịmụ na ha agọzi mmụọ ọkwanụ sọ ngozi ha na-ejezi ụka ọ bụ anyị iji afụ ya ka ha ji afụ ya ha wepụ anya enwere ihe gbasazi ha na ya ọ dị gịnịzi na ha na-eje ụka ha na-achọghịzi nwere anyị a sị na ha na-ele ha bụ ha lee naanị na maka njọ n'ọrịa ebee ka ịkwụ akwụ n'okwu a eze etigbo ebe nkwụ ka nkwụ ka anyị hapụ okwu anyị anyị taa anụ ka nke anụ dị anyị na awụkọta sịwacha apịa m hapụ okwu anyị ebe nkwụ ka nkwụ ugbo ebe nwa nkwụ iche na anụta nwanne m
akwa ịma na onye nze adịghị eri ife esi nne nwunye m nne ori aka gosikwara nne ezi dị ilo kedu anụ ihe dị anụ ezi mba mbọ kama na ezi ya zụrụ azụ ezi ya zụrụ azụ tawa n'ọnụ ma zụrụ ya azụ ma tụtara ya tụta mata ngụta dụkwa ya ma dụkwa ihe iji buru anụ ezi batara n'obi a ka ọ nọọ ka ị mara ihe mmekwu echeta azụrụkwa na eji ha anụ ezi abata n'obi azụrụkwa nyanya tinye ịbụwa na ụdị ịta ohu ka nta ohu ọ dị na nsọ a na mba gbagara m ka ntawazi ya nwa ta ka ntawazi ya nwa ta so maka ihe ndị ọgwa gị bụ na anyị hafụ okwu a na ya anyị anakọta je na-aṅụ ọgwụ n'isi na-awa ndị ọzọ nke ọbụla ekwutara anyị dị ya egwu na ihe nkwu na amaghịrị ya emere adịrị anyị Gịnị ka ị na-eme? Ọsị, ịdịrị afọ ụzọ. Ifuru nọ lesin note ka m na-eme. Nne ọ na-ebekwa akwa taa? Ka ife ilu ga na-eme nne o ji ebe akwa anyasị ọbụla? Amaghị m. Ilu ma ọ bụ nna anyị na-eti ya ihe? Igbuna, kedu ụdị echiche dị ihe nka? Na ya ka m gwa gị, o nwere ihe nna anyị na-eme nne, ọkwa ị na-anụ, o nwere. Kedu sikwa na ihe ga na-eti ya anyasị ọbụla? Ijota isi nkịta, igodo agwa eme gịnị? Sobadoro. Egbuna bịa. Ọ gịnị? Gee m ntị, baa n'ụlọ ka izu ike. Ife onye amaghị ama na ya, ọkwa ị na-anụ? Ama m na ihe niile a na-eme n'ụlọ a mere iji wee jụ na ihe ha anụ Mike. Ka ụdị okwu dịzikwa na ihe anụnwa? Ka ibe okwu asị kịta anụnwa? Nwanne m nwanyị, ịjụta isi nkịta na were agba ya mee gịnị? Nwere ya mee anya gị, nwere ya mee imi gị. Fụrọ ka ọ dị, ọcha ka ọmaka. Gbogbo na na-eti ọnụ n'ihe na-agbasara ọrụ gị. Ebekwa na ebe anyị m nsogbu ọzọ ka ndị Echidime, ka ezi ife ikwu ebe a na-eme? I came to see you. You came to see me. Ọ dịkwa na mma? N'ụdị gịnịzi? Ọ na-ebu ọzọ ọyị m? Nụọ ma ị chọrọ ịnụ m. Rapụnụ m ka m dịrị. Can you just allow me? Mike, nke bụ eziokwu bụ na ya aghọta. Echidime, nne m na-achọtara m nwaanyị mma. Yeah. Is that what you want? What do you mean by if it's what I want? Ihe onye m chọrọ achọrọ m, ife m chọrọ achọ m, ka ihe m ga-emezi. Okay, I have to go. It's just okay. Ị chọrọ m, ka ihe m ga-emezi.
akwa mmiri ọkụ. Ihe. Mba, nshidi tọpụ. Gata. Na nike na-ekwu. Ọ bụla nwa na nzuzo ọsọ ka ị na-agba. Onye enwekwu ihe emenwu ya. Papa ọkwa na mba. O nwere ibe onye a ga-eme, o nwere ihe a ga-eme. Nwadi. Ochie. Na oche dịkwa nnọọ. Daalụ. Nnọọ. Na-adọba ibe ebe a. Bịa, ya bịa ka nnawazi ebe. Na ba na sị m ọjụọ m onye dịba. Ya na ba na ụmụ nwaanyị a na-emezi ka ogwugo na ọya na oruzie ka ọ fụrụ ka onye ọbịa dara ọbịa jụọ onye ahụ chọrọ m ibe okwu n'ọnụ. Nwari, ọ gịnị na-emezi ka ego nke ị na-ezikọta mma? Nna m ochie. Ọga m ụba na-ese si m mụnye gị ife a na mmanya dị ebe a ka m wee gwa gị na ọ chọrọ ka ichie ọzọ. Isi gị? Ọga m ụba na-ese si m jụọ gị gịnị ka ọ ga-eli, ego ole ka ọ ga-eli ka e wee kwado gị ichie ọzọ na ọ chọrọ ka e bụrụ nze na ọzọ. Onye mechi bụkwa afọ mmadụ bụrụ okwu nya mmụnwa bụ a na-ayọ ezu udene ya echi ọzọ bụrụ ọzọ n'ụwa. Onye mechi ife ka na-abịa gwa na eme na ọzọ ka m wekpugoro nke unu maka a na ịnụkwa na-achekwari na ọka eweta ka enye mmadụ. Nke ọrụ ihe ntị m nụrụ taa ka eze etigbu ihe asị na masị gbakwa ihe asị na asị ihe ekwe na gịnị bụ ihe ọrụ a na-ayọ nwa aṅụrụma na-akpagharị na-akọrọ onye ọbụla ya chọrọ ichi ọzọ. Ya chọrọ ichi ọzọ. Onye na ọzọ chie Ike gwụrụ. ike gwụrụ na-akọ nwata na ochi ntị n'afọ ezu ọ ọfụga ibe ya na-agba ọsọ o chere iche ọzọ ije asa ahụ ije gbara ụtaba n'anya mba ya chie ọzọ ya were aka egbu onwe ama eje mgbado onye ji aka egbu onwe eji echi ọzọ ka ọ fụ ihe o mere mana ọ na-echiri ọzọ ebe ka ọ fụrụ ego o ji echi ọzọ akwa ọnụ ka eji kwue oche na ọzọ bụ kọbọ na afọ eji ọrụ eji ọzọ mụnwa mana arụ adụburu ya na karịkarị na-eme mana maazị m na-ara apụtaghị okwu onye nkwụ na anụrụ nke ọ sị na ya chịsị ha n'anya bụ ọzọ ya ewejidezi ya ọfọ ya wee basịa wee jere anyị aka hapụ ya ka o jere ịma na ọnwụrụ egwu nwa nkịta ọ na-ekwu ya n'isi isi mana otu nwadị ịgba na oge ụfọdụ ogbugbu na-adị ka odudu a na-akụ igbu onye ọwụ jere a na-egbu egwu mana nke bụkwa eziokwu bụ na igbo otu ya bụ ihe si wee dị kemgbe e kwubere okwu anyị ya ndị be anyị nọ na-ege ntị ka a malụ ebe ịkwụ akwụ ihe gbasara anya be anyị aja anyị mana ozugbo e nwere ụkwụ na anyị na ahịa onye ọbụla ha na-akpazi nkata ndị ọbụla ka na-akwa mbọ ka amalụ ka anyị esi kwafụrụ ya bụla na-ayọ mba nso ụnya ajaba afọ na alụ n'obodo anyị ejie ka ịfụ ya bụ ejie ọzọ tọgbọ ejie dede mgbe o mere ka mmalụ ọ ka anyị na-ejezi ụka na aja anyị aha agbaziri onwe ya ebe nwa na-eje ụka ka na-erota na aja na abụọ
Ọgwụ ka a na-ekwu ọgwụkwọrọ kwọrọ egburu etire ebe egburu tiere ebe a ọgwụkwọ na njụrụ omenala nke ahụ kama na ebe ada na etu a ha na-edule n'abalị mgbe ebegide megide dugo ya n'elu nkwụ akwachapụ igbo ka o jide ya dị ihe mbe ezigbo nne m ọnwa egbuna m nna ilisigo ilijukwala afọ ama m na ife ọzọ ị ga-eme kịta ị ga-abịa ka ị pụba n'ama ka ijeje solu ha tiwe mmọnwụ adịghịzi m eti achọghịzi m mmekọ mụ na ha a na-akọ ese gị eziokwu ka m na-agwa gị achọghịzi m iti ọnwa egbuna mba kwugodi nke bụ eziokwu isi na ị chọrọ ozi iti mmọnwụ achọghịzi m ka atọkwa m iche ya bụ na ịma na-esozifa ikpebigo kịta iji ndụke mee ife ọzọ bazie ulu na nke amaka mkpebigo amaka ka ọ dị m ka a na-eme nna ka ife ịchọzi imebe ọ bụrụ na ngwa gị ị ya akwụsị na-ebe akwa anyasị ọbụla nwa m ị gaghị aghọta aghọtakwanụ m ọgwụ bụ ihe na-aghọtaghị kedu tụọ nne mụ na nwanne m nwaanyị ji obi ọcha jiri gị mere nne kemgbe nna anyị nwụrụ amaghịzi m ihe ị na-achọrọ nwa ọzọ ọ bụghị ya n'oginizi onwe egbuna m kedu onye gwara gị na maka na m amụtaghị nwa mere m ji ebe akwa ime abalị kedụzi ihe ọzọ kedu ihe ọzọ ga-eme gị na-ebe akwa ime abalị kedu ihe ọzọ ana m aya ọya ahụ esighị m ike ke na ụdị ozi ke na ụdị ọ bụ dibịa oyibo gwara m na nna aya ọya a na-akpọ kansa na nwere naanị ọnwa 6 ịnọkwu n'elu ụwa kedu ihe o ji bụrụ ugbu a ka ị na-agwakwana m ya kedu ihe o ji bụrụ ugbu a ka ị na-agwa m ya kedu ihe o ji bụrụ ugbu a kedu ihe o ji bụrụ ugbu a What is it? Has your mother not found a wife for you? What do you want? Please, just come inside. Let's have this conversation inside the bed. I'm not coming. Please now, you can go. Welcome there. How was your day in school? It was hectic. Sorry, why, Oma? Thank you. Kese we makwụsị kita. Na bennam. No. No, Makagenezi. I said no. You asked if my mother has not gotten me a wife to marry, and I said no, she hasn't. Makagenezi. Acha no mwanyi kanko. Echidime. Kezi ife mere na ịchọrọ ịnụ m, ọ bụ maka na nna eje ụka? No. Kezi yo then, what is the problem? Timing. I feel it's not yet time for me to commit to another man, other than my father. Wait. Are you having an affair with your father? Excuse me. What kind of question is that? You just said it's not time for you to commit to another man other than your father. So,
Did I ask a wrong question? Mike, what is wrong with you? Listen, as a woman, my father is my crown and my king. If I marry, my husband becomes my second crown and my new king. No. I disagree with you. Listen, you're my crown. You owe nobody. You owe no man anything. Your father or even your husband. Okay? Mike, you know what? It's foolish and selfish thinking like this. That is destroying family. I'm happy I said no to you. What do you mean? It's obvious that the way you see what family is different from mine. Excuse me. I have to go. Echidime, you're leaving. Why are you leaving? You're just living like that. Can you name you to her? Nna ya ọdụ m nke iwere oche ọ dị m ọsịsọ enwere ihe nsị ka m bịa gwa gị asị ka m gwa gị na nchọrọ ichi ọzọ ya ka m bịa chọrọ ichi ọzọ ya ịma na dịka omenala si wee dị asị na onye bụ mmadụ ụzọ wee sibe ite na-evi ụzọ enwe mkpọmkpọ ite ya ka nsị ka maka ya wee bịa gwagodogo onye bụ ọbịa mbịara ya elekwa anya eji m bịa ka bụ ezigbo mmanya ọkụ adogwe agbara aka efu nweta eke ezi msị ka m wetara gị ọjị wee gbokwuo ya aka weta ego igwe nke a ka eji sachaa m ọjị 50 nnukwu 50 afụgo m ihe niile iweta mana ofu ife ka mma ajụ ịmakwa ihe dị n'ọzọ ama m ihe dị n'ọzọ ọzọ abụkwa ọkụ agba ngadanya ọ bụrụ ife ụmụazị n'aka njiji ọha ajụ ịmakwa na ọzọ bụ nsọ maka na onye nze chiri ọzọ dị nsọ ama m na nze nwere nsọ ama m nsọ ya gasị ka njọ ọrịa maka onye chiri ọzọ ka m na-agwa ya nsọ erika emeri nri na iro ndị esiri ebe ọzọ emeri di na nwunye mmadụ ọsọsọ nwunye ya ije mmemme ọ bụrụ mmemme ọbụla ịbịa nwere asị na ahụrụ ụmụ echi ya ọzọ họrọ ndị ọzọ gbuo ha iche o nwere mmemme ọ ya wee mebe pụta onye fụ ọma na-echiri ọzọ ume ya kwụrụ ọtọ ntụ amadụ n'ọnụ ya ụga okwu ọbụla ị ga na-ekwu bụ eziokwu omume ọbụla ị ga na-eme ọ ga-akwụ ọtọ etu a nna abịakwanụ nke kụziere m ihe dị n'ọzọ ọ bụghị nkụzi ka m bịa ka ekụziere m abịara m ka mụnwa gwa gị na mụnwa bụ na-ayọ Sọl Emenike nya nwa Rufọs Emenike chọrọ ichi ọzọ ọgwụ
All respect ka nye gị. I mere ọfụma nsogbu adọrọ. Anụgo m ikwu maka na ngosisighara ife dị n'ọzọ na nsọ dị n'ọzọ. O nwere ike ebe anyị na-ekwu magazi. Nna anyị achọrọ m ịjụ gị ajụjụ. Jụọ m na ntị m dị. Ọzọ anyị na-ekwu okwu eketa anyị na ha akpa maka ya. Ọ mmadụ ka a na-echinye m ụzọ ka mmụọ. Mmụọ ka a na-echiri ọzọ. O mmụọ. Ife dị na ya bụ na ọ mmadụ na-echi ọzọ na ndị a na-echi ọzọ na ndị ichie. Mụ nwere anọchi n'anya ha. Hapụ nnọọ mmadụ ka ị bụ. Ndị na-echiri ọzọ maka mụ na ha si aba. Mụ na ha rukwa anyị akpakwa etu anyị si aba. Ọ bụ na ị nwee anyị ime mmụọ ị ga-afụ ma ị nwere ị ga-afụ. Mba nsogbu mụ na ha maka anyị si aba. Onye ka ntị ka mbe ọ gwụchakwa mụ na ndị mmadụ bụ na mbụ akpakọrịta ọ bụ nke ama mbụ. Ochie dike. Ụlọ ya bakwa ya anya. Chapụ unu. Ka onye ma ya nwere ya. Ụvazi imi ya too onwe. Ya si ya mere mmadụ ya mere m. Nwe nke mma nwe nke ya mma. Nwe ife nkenye na nkụ na anyị marụ. Agbachiri m unu chọọ bụ na ezighị esi na ife ya na-efu m. Ọjịchapụgo m unu na eke. Chapụ unu na orie. Eke bụ isi ụbọchị. Chapụ unu na afọ. Chapụ unu na nkwọ ọdụdụ. Ka onye ma ya mara ya. Nwatakịrị nwụrụ ya, nwatakịrị ọbansi. Si n'ebe ozi kpawara bịa ebe a sị m na ya chọrọ ichi ọzọ. Eso okwu unu. Ka onye ma ya mara ya. Adụkwụ n'ụfụrụ ajọ mmụọ na-eyi udu. Ajọ obodo na-eri udu. Ya bịa n'okene mmụọ ụtagbalugbo okene kpọdụ nọ na ụtagbalugbo. Ka ị na-eri anụ ihe n'ogwu baga. Ka ị na-eri anụ ihe n'ogwu baga. Ọkwa ọjara udo na nkirikụ maka agwọ na-ebi eze ka ude na-ara anụ mbuli. Oge ya jiri ojije yọta mmiri si n'eluigwe data n'afịa n'oke osisi mere n'ube were ime ọbịa n'elu ụlọ ya a na-afịa gụcha rire na-enwere ọdụ. Ihe abụọ n'eziokwu ọbọzi nke na-asị na mụ na gị afụkwu ihe n'anya odoro anya anya na ihe a na-ekwu bụ eziokwu. Ọ na-echi ọzọ. N'ebe ntụnyere mmanya o ji bịa ma ada ogwe ma ọjị o ji ma ego o ji sọ ọjị ha ncha nwunye m ha n'iko a. Ọ na-ebutebu ya n'ọka ịṅụa ka ya ka ị narị ya n'ọṅụ ya ka ọ bụrụkwazara izizi ndị osoji egbu ka o gbuwe n'onwe ka ọ bụrụ. onwe ezi na okenye ọzọ ya asụnyere ike na mbata ọzọ ọnya mana nsogbu adịghị na enwere ndị ọzọ nwechara ike ịsụnye ike na mbata. Achịkwa ka nghọta ife m chọrọ ịma bụ nye ọ bụrụ na ngị nwa asụnyeghị ike na mpata ọzọ enwere onye ọzọ ọbụla esighe na agbata ahịa asụnye ike. Onye chiri ọzọ ịsa a na-echi n'ifite anya ya sonye nwe ike na mpata. Anya bụ na chi ewere na-ehie ji ọkụkọ agbaso okpeze ọnya bụ na ife emebie
ịmụkọ na ọ bụrụ mgbe m enuba anyị ọsa sọnsọ echiche a na-ayọ ya eche na ya chọrọ ichi ọzọ otibe nwụnụ anya na akarị ohere ya na-echi ọzọ mgbe eze etigbo ife emebikwanụ gịnị mere ọnwụ egbuna gịnị mere ya kedu ife ọnwụ egbuna mere gịnị ọ na-ebe amaghị na mmadụ ihe o mere bịa kwụsị nja na-abịa ihe ekwunwe ihe mere ya bụ ihe mere ọrụ na-ete ike m ka a si amapụ mmadụ Egbuna na-abịa ite nke bịara enyi Egbuna bụ itezie Egbuna bụ ite nna m esicha ego nni bụ ite Egbuna ọma nkwụmọkwụ ndị ka nni si na-akpụ ya ka obi ite lie nri okweghị nkuni Egbuna na-abịa ite m na-agị na-eme ya Egbuna gịnị na-eme nna ya gịnị Egbuna Chibo nna gịnị na-eme asịka gịnị na-eme Egbuna biko nna gịnị na-eme biko gịnị na-eme gwara anyị anaghị na ọ ya ezughị oke asị onye dara ibito awụ ọnwụ egbu na nwa gị Agụnna Oriaja
Ozu tele ya ada ka ije. Nna anyị nọkwa ori aja. Ebe ka ị na-akpaghịkwa? Ịma ọ ihe gbasalụ ichi ọzọ ma nna akwadowe. Taa bụ oyi. Eziokwu. Achọrọ m ije chiri mkpu a n'ụzọ. Ebe nka nna eje. Oya, ọ dị mma na ife dị mma ka ọ. Mana onye ka ịbụzi nwa ada ụsọ finofino eje ori aja. Igbo a nọ na-asọ nwaanyị nsọ. Hai, ori aja. Ori aja. Ma ọkwa na ọkpụ ọkwa nkụ eji ahụ oke ka eji ahụ apa. I fear nothing on anything. Oh, yeah, that's what Sakwala Buana. Oh, good morning. I didn't need to go at them. The day Kunus will happen. If me or a man. Come on, you. Na-edebe iwu unu mgbe ụmụ gbaghachipụrụ unu ọkwa mbịachi efere emesi na-eso unu gwara m ebe nsi mejọ unu ọ bụ na ofu nwa na-akwado gasị na mgbe nze nkachara ụzọ ọ nọchie soro ụzọ nsi wee ga ndị ka unu si wee hapụ ofu mkpụrụ anya ji iso ụgwọ egbe wee buru ya nwere ife dị ya unu jụ m nwa jụ unu onye sị ka m gwa apụọ m ana m enye unu ofu izu ka unu saa m okwu a ka obi ya esi dị mma ọ bụkwa na unu asara m okwu a ka ọ ga-adị mma n'obi unu mazikwa ana m Naya si kebili. Barista. Ụbọchị ọma. Mike. Kekime. Ọ dị mma nna. Nọ. Si ka ị bịa fụ anyị. M si ka m bịa fụ unu. Ke maka Echidime. Echidime ọ dị mma. Ọ dị mma kama na ọ pụrụ apụ. Ọ nọrọ n'ụlọ. Ọ kwanye aka m bịara ka m fụ. Ha ma nnọọ na bụ nwoke ya achọtaba. Ọtụtụ oge ugbu a m na-abịa ebe a m ahụkwanụ nna anyị etigbo ịma na kemgbe ọnwụ gbụsịrị ọnwụ egbuna etigbo nwanne m nwoke nwetara onwe ya ncha ọ na-anọkwanụ ya mana ọ nọ n'ime ụlọ ọnwụ nwa nwabili anyị aka n'anyị na ya ọ bụ ya emegidekwana ihe a mmadụ enwe ọbara mgbali elu tigbuo ka m na-ekwu maka ya o kweghị ihe dị ncha mana ya bụ ihe ndapụta nwere ka ọ dị mana unu ya agbakwanụ mbọ dibe ya onye ndapụta isi na ndị bụ unu dịsị mma dịcha mma ha ka mma a na-ayọkwanụ mara nwere ife ọ na ngụ ka m chọrọ ọ dịkwa mma mana ọ dịsịrọ ka ife mere nna mana nke bụ eziokwu bụ na ikwu amarọ ibezie maka na nke bụ eziokwu bụ onye nọkwa mmadụ nso na anụ isi ezie Chidimma ọzọ adịghị na-agagharị si na ya na-akwado echi ka ife nwere ikwu maka ya
Nna di m bụ nwanne gị nwoke. Ịma na ibu anyị danda ka ọ bụ. N'enu m nụ. Kamgbe m bịara ije dị. Nwa amụta anyị. Sokwanụ m ka anyị jee ụlọ ọgwụ. Ọ jụrụ ajụ. Ka anyị jee ụlọ ụka. Ọ jụrụ ajụ. Ụzọ ụlọ ọgwụ mba. Ụzọ ụlọ ụka mba. N'enu m nụ. Mana ife m chọrọ ịma gwa m eziokwu. Gwa m eziokwu. Kedu ndị na-akwado ya? Kedu ndị na-etiri ya egwu ya bụ egwu ọ na-agba n'ilo? Maka na ị mara nwanụ ọbụla ịfụrụ na-ama tụntụ nzamzam n'ilo, enwere ihe na-akụrụ ya egwu n'ime ọfịa. Kedu ndị na-akwado ya? Gwa m eziokwu. Ya amarọkwa m. Amarọ m. Mana o nwere onye bịara ebe a ụbọchị gara aga. Onye a dị ka nwa di ya. Ya bụ nwata nwoke dị ka nwa di ya. Chere. Amaeze. Eke, Orie, Afọ, Nkwọ. Echidime. Nna m. Geto nzu wa ọjị. Ọ gị mere ihe niile a? Kọrọkọrọ dịgo n'isi. Nna m, kamgbe nwanne m nwoke ji nwụọ, ị narozi atụ nzu ụtụtụ, ị narozi awa ọjị ụtụtụ ka isi emie. Gịnị wee mezie? Nna m, achọrọ m ịtụrụ ndị nna nna ya nzu, gwafa ka iwefe adị n'ọkụ n'ebe ị nọ. Kọrọkọrọ ọbịago n'isi. Ama kịtịkpa a na-enwere nne na nna zachapụ anya, ị na-atụrụ nzu n'ala. Nna m, ị kụziri m mkpa ọ dị ịdị na-echeta ndị anaghị afụ anya. Ị na-agbajozi ozi ozizi gị maka na nwanne m nwoke anwụgo. Gwafiche ihe niile ito na. Mmefichala ya. Nna m, mmefichala ya. Fichaa nzu itụrụ. Mmefichala ya. Mpụta kwudogo na nzu a, ịgwa mmụọ chiri ọzọ. Ịnụ ife m kwuru? Ịgwa mmụọ chiri ọzọ wee kpube okpu ji atụ nzu n'ala. Nwaanyị ọ na-atụ nzu na-agwa ọjị. Ọzọ ị chọrọ ishi ọ na o kwesịghị ka anyị kpaa ya akpa. Kedụzie mụ na gị na-akpa? Anyị bụ ndị ụka. Ishi ọzọ bụ ihe ndị ọgọ mmụọ. Ihe anyị kwesịrị ịda akpa maka ekịta bụ otu anyị ga-esi wee mụta nwa. Ihe nchọ ka m gwakwuo ya nkịta bụ na nne egbu ichi echi. Aka m na-azachasịrị ebe anyị. Kedụkwa nke bụ igbu ichi? Onye nze ga-egbugoro ichi, gbuchi ichi. Ọ na-akwụ ichi ya abalị 7. Mkpụrụ abalị 7 ahụ ọ nọ na-akwụ ichi ya, sọsọ nwunye be na-esiri nri. Onye ka nna ha gwaghị ebido. Jekwachi onye ya esiri gị nri. Ama m nọ ị ka chetara onye na-esiri gị kamgbe. Ọ bụrụ na otu a ka isi wee tinye ya nsogbu adọ, m eje chọọ ndị ọyị m nwaanyị ga na-esiri m nri n'ozutere m ka ama mbụ nsogbu. Ọ ka mma kpọọ ha.
Okwefu. Nchicha ọza nna chichi nnukwu onwe. Hey! Adayo. Onye ka iji nwaye? Jee nụta nwaanyị. Jee nụta. Jeeli nụtali nwaanyị ebe a ka ọ makalịsịrị. Ịnụta ya, itetụkwa n'ụlọ ị na-ete m. Jee nụta. N'aka ngwe, abụ m ezi ube. I fear nothing or anything. Ụjọ adịrọ m n'arụ, adị m atụ ụjọ. Ihe ọbụla m na-eme, ụjọ adịrị ya. Igotogo, ebe ọ bụ na isi na mmeje nụa, no problem. Mgbe ọba, remember, ihe mmaza gị ebe ama ndị mmadụ. Nza gị, zapụ your destiny. Zapụ my in-laws. Ụmụ nwanne gị ezinụlọ gị. Bere ebe amụmaka. Ejiri gị egwu na mma nnukwu ogu nwaanyị chịba m ọchị. Nwere etu ọzọ ọnwụ nwa si abịara mmadụ n'ezinụlọ. Mma ndị ga-esi m nya m nri, they will be cooking it and bringing. Ọ na-enwere ike avụti ya si na ọbọ nwunye m na ndị cha nke a na mma. Anọrọ na ndị dị ọka abịara gbuo a na-ayọ echi si na ogbue n'echi. Mana nke na-agbakasị m ahụ nụ ya bụ na m asị na ama eze na nna ya okwu bụ Ụbaneze. Nọ ha na-ahụ na-enye ya ego eji emeghere ya na-asị na ya na-eji ọzọ. Igbo eji bụ okwu nọ ekwa nke bụ ịchọ ka m kwuo. Eze tigbuo. Ịchọ ka m kwuo. Ọ dịkwa na mma. Ọ dị mma. Nnukwute udo dị. Ọ dị na mma. Eze tigbuo iji aka na ọ dị na mma nke ya na-asasị bụ otu. Udo dị onwe edo. Na udo dị. Ezigbo udo dị. Ọ dị na mma. Na-ayọ. Ọzọ eri m gị n'afọ na-akpụ na ọ bụghị igbu ichi bụ okwu na ichi aha na ọzịdị ichi aha pụta ewe gbara ka a na-ene aka nso eze etigbuo ezi na ọ dị na mma ọmaka asị ka ebiri ị ga-ejere ụmụ ozi ị ga-aje kpọọ oku ma ụmụ etigbuo niile ọ chọrọ mfụ ahụ eze etigbuo ezi na ọ dị na mma asị m gị ezi na ọ dị na mma ma nwa a na-akwa a na-ayọ ọkwụrụ nwata fụ ọgụ egboro egbu ọsị ọgụ na-akpọ egwu nsogbu adịghị ka anyị na-enene ka a mara nnọọ otu ya na ichie o ji egbu ka a mara ihe ya na ya eje ihe ize ruwe ka mkpọ ha isi ụmụ etigbuo niile kpọọ ha na m chọrọ ịfụ ha ọ dịkwa na-egwu anya nwana ekwekwa ma gba ayalu kala afaro afa m bụ Echidime achọrọ m ịma ka ndụ adịkwa ọ na-arụgo n'ihe na Echidime nwa eze etigbo ọ chọrọ ịma na ndị adịkwa ọ na-asị gị na kene ụmụ arọ ekene kene aja ni be nna gị aja ni be nna m ekene kene ogwugwu ikwu nne gị ogwugwu
Ogwikwu nne m ekene. Ogwikwu nne gị na-asị na ndụ gị ọ dị. Ọ sị na ndụ gị ọ dị. Ọ sị na iji ọfọ. Omife jide ọfọ na oji ọfọ ya na. Afọ asị gị gwa di ya pụọ. Ya anya anyị efe. Di nkwa. Nna ya anụbeghị m di. Mana afọ na-akpọ ya di gị, onye gị na-enụ. Afọ akpọrọ ya di gị. Agadi nwaanyị ọkụ asịrị, ọ na-anụgo n'elu, ọ sị na ọ nụbụ di. Ọ sị na ọ dị gị. Ebe ka ị na-eje? Nna anyị kwuru, biko ka ọ nọdụ. Ọ ya ọ na-anụgo n'elu. Nsị na-eto ọwa ka m na-achọ ịgbara gị efe anyị ahụ ite ose okwu ekwucha wee nwee iyi. Onwe ebula nwanne gị nwoke na-ekene gị. Onwe ebuna? Ọ na-ekene. Ọ sị na ọ na ife ochie apụghọ na ife ọfụ anyị abata. Ọ sị na o ji ọnwụ ya wee bupụ ife ochie ka ife ọfụ wee bata. Nna ya ghọtara m. Ọ sị na ọ n'ụdị na-abụ ọ ya eme n'ụdị na-abụ o wee pụtagonu o wee pụta n'ose na-abụ. Nna ya ghọtara m. Ọ sị na onwe ife ọ ya egosi na ndeli iwe ụdị na-abụ na o gosi ya na ndeli na ọ ya emecha pụta ife. Ọkigbo ka m na-asọ. Nna ya nke bụ eziokwu aghọtara m. Ọ sị gị jewe na onwe ife ọ ya egosi na ụdị na-abụ onwe ife ọ ya egosi na ndeli na ife ahụ o gosi na ndeli ya apụta ife ọ pụtazi ife wee ghọta ife a na-ekwu. Ntị adụkwụ onwe ife ọzọ. Ya gazie nke a aka ha nkụ. Alụ. Unu mana nke bụ eziokwu bụ na ezie gị gị ji ezi ya eze ya ejekwozi ya n'ọnụ ha asịzi ahụ gwụ agha jụpụta ya n'isi si ha mba maka na agwọ ofu onye bụ ọha aghọ ịghọ m ebu eke. Nwanne m nwoke bụkwanụ nwanne unu eze Etigbo bụ onye si mmụọ kpọkọ anyị ka m gwa anyị na ọ sị na mmụọ ekwena anyị jezie lee agba aja anyị. Ya ife na-ekwu kịta awụ na ya wụ mmụọ kụzisi ile agba ọmụkwuru nsị gị na nwanne m nwoke dị ọ bụrụ mmukwuru eze Etigbo bụ onye ziri m bịa zi ya anyị si ezi unu ya ka m si ezigbo onwe m ọmụ ka mmụọ gwara ọ bụrụ nọ nso na eze Etigbo etinyekwara m okwu n'ọnụ. Eze Etigbo si na mmụọ si anyị kịta m na-agwa unu ya ka m na-agwakwunu ya onwe m ọ bụ ya nya ebe ọ bụ na ọ dị otu a unu mana agbakọ aka kwa nwa ada n'unu nọ ya ọ dabaghị ịma na ihe m na-emezi kịta bụ na m na-ezipụ ozi zie nwa di ya na anyị bụ Amaeze nke ya na ụba na-asa na-alụkọ ya gwazie nna ya ukwu Aside that man telling us you're my wife, I didn't believe anything he said. Mike, you are not my husband. Then I do not believe anything at all. I believe everything, except that part that says you are my husband. Excuse me, you actually believe that man was really talking with your dead brother? Mike, I did not ask you to come with me
to believe our way of communing with the spirits. You asked me to stay even when you asked me to leave. Because I wanted you to see what our belief system is like. Echidime, I do not pander in superstitious belief. Life is all about superstition. We choose the superstition we like and the one we don't like. Then I do not believe in any of them. But you choose to believe the part that says you're my husband. Don't you think the new thing that is about happening between us is we getting married? Mike, we are not getting married. You still don't believe it? Yes. That's what you think. Ị na-agwa m eziokwu na mmụọ Cecilia agbụ aja anyị? No, mama. Kadi isomagodo aja? Mba. When only he weta some na we go aja. Ese tibo mane mama na-echeze n'ụka. Ama no mno. Ihe mbe wetakwanụ ebe m na-eje ụka. Ngwa kedu ife na-enyezi onwe nsogbu? Tibo na na-eje ụka ọ pụtazie na nna aka nwante. Eji m uche m aka. Ịghọtago iburu mmụọ m niile n'onye ha. Uche ndị ya kwọmọdụ ihe na-eme. Ka m gwazi ya gị. Ọ na-enye m ọṅụ ma m fụ otu isi echetafa, otu isi echekwa mmụọ be anyị. Daalụ maka nke a. Amụọ na ịma. Mana ha si m echekwazina ha. Chere eze Tigbuo. Ị na-akọwa na ya na ike gwụsara na mmụọ be anyị, ike agwụgwụ ha. Chere. Ọ na ike gwụrụ ha ka ọ na ike gwụrụ nke ị na-ekwu ekwu. O nwere ihe dị iche mụ na ha. Ike gwụ ha ọgwụgwụ m, ike gwụ m ọgwụgwụ ha. Tigbuo aghọta azụ. Otu ngwa ya ka ọ dị. Enwe m ụtaba ka mmelụ ụtaba na m ama ihe na-akọ akụ. Ihe akpọ ngwa ma ihe na-akọ akụ ihe aghọta na ihe na-akọ akụ ihe. Ya ka ejele a na-agbụ aja. Gasike. Mano. Mano je kan wuri otun. Je wutere mano. Oh, na ma biya. Hey. Ewo. Hey. Gasike. Okay. Makwa na ya abịa ka anyị ji ụlọ ọgwụ ma ọ bụ ọ bụrụgodo chemist. Ekisi ekwuzo otu a. Onye fụrụ na nka nọ na-akwụ ọzọ m. Enwe m ike ekwesịghị m isi ebe a pụọ. Mmadụ afụ m aside obi. Ebe a ka mma nọ. 7 days agacha. Ama m na ị kwesịrị ịpụ. Mana ị na-apụ n'abalị je na-afụ ndị ọyị nwaanyị. Onye gwara gị? Anayo.
Anayo. Ichefugo na ụkwụ na-aga warawara na anya na-aga warawara na afịa. Ọ bụrụ na ibe na enwere ka isi wee fee ibe adọkwa n'izi. Ọkwụrụ mmadụ ka eji aka. Biko ike nji a na ebe a ka nnaba Chere n'obi Echidime ka ebe ị na-eche. Ka nnaba anụ je mee ihe m na-emetọpụ ihe na-akpụola. Sorokwuru m nọkwuo n'ebe a. Nedo ndị gị anya. Nọkwa ikwu ebe a nwa obere. Anayo. Eyili m gị ndị gị na ha na-anọ ọnọdụ abalị. Eyili m ndị gị na ha na-anọ n'abalị. Biko anababago m. Chidimma nwere n'obi kuru iwe bụkwa nke a na-afụkwa n'anyasị. Ndị anwakwanụ uri ajawo. Beko na-ekuru. Chidimma ịmakwa. Kedu ebe ị na-eje? Ana m eje ụlọ ọgwụ. Ọ dịkwa na mma. Ọkwa ejelu m check-up na otu ndị ụlọ ọgwụ sị m bịa bute akpa m na ha enye m bed. Maka gịnị? Ha sịkwa na kansa ahụ na-eme m na ọ dịka ọ na-agbatuzi agbatu. Ọ na-arịtụkwa. Ọ ya ha kwu na ha ga-eme m ihe ndị oyibo na-akpọ chemotherapy na ọ bụ na fa mee m ya obele nke fọrọ afọ anakwụzi. Nne m kwa nke ka na-akpọ miracle. Ọkwa ya n'eziokwu mana achọbeghị m itinye uche m na ya ganye na ha emesie ihe niile ha na-eme. Nne nke a na-egosikwa na ị gaghị anwụzikwa mgbe na-adịghị anya. Kwa eziokwu ka ikwu mana dịka m si wee gwa gị achọbeghị m inwe ntụkwasị obi n'ihe ndị a ganye na ha ya sị na ihe niile na-eme m agasigo. Obi m agbatu. Nne m nke a ga-agazi n'afa ndị afọ ya anya 5. Biko ọ bụrụ na m pụọ na-enetekwa nna ya anya ka arụfụ na ị na-ebubali ya nne ya n'oge. Nke a ka iji nwayọ ekwu. Ndị ụlọ ọgwụ sịkwa na mma anọ abalị 3. Nsogbu adịrọ. Gaa ka ịbata Ijeọma gaa ọfụma. Ịma na ọ bụrụ na Igbo onye arụ ị kaghị bịakwute m n'ụdị ọnọdụ a wee fụ m ebe m nọ n'afọ iche. Mmadụ ekwesịghị ịfụ m anya na m anọcha ya. Anaghị anụrụ nne na ada asị ihu oje na họtel. Onye gwazi gị? Apụ ya gwara m. Hai mana ihe dị n'ọzọ a dịrọ izi ọ bụrụ fecha onye gwara gị na anaghị ya nọ n'ụlọ kwete nọ n'ụlọ ebe agwụ iche ihe ekwete ihe adịrọ fecha m chacha ibe dị n'ọzọ osika ịma na ebe ezigbo azụ anụ ụka. Kedụkwa egwu ka nna gwa gị nwadị ịma etu a kịta nchichara ndị mmụọ ọzọ gbuo ichi nọrọ akwụ ichi nnọcha akwụ ichi a nnọ kịta na ịma na the next time bụzi ichizi ọzọ. Ama m onye bụrụ ya gwara ọga gị o mvute n'ego nke o weta ego etu esi wee kwu kpakọta aka maka ahịa gbasara na nna ịghọtago ga-eweta ego ka mma wee kwadobe ọzọ n'ụzọ pụrụ iche ịfọ kịta etu akịta be mmadụ n'elu ebe akịta ịfọ bụ nna ọzọ onye obi nke nna m ka m wee nwee ike idekọreti adozie na nke m ji wee bụrụ onye yọngụ man iwee kwadobe m ọfụma n'etu m ga-esi wee gbuo menye dị emume jekwuru mma moto ụgbọala dị very necessary ya mpụta ka ebube onye ọzọ dị n'ahụ wee na-ede ude.
Ịmana okwu a onye okwu ikwuru kịta ka njikwa ọnụ maka ewe bịa. Onye bụrụ ọnwụ ekwere na ka atụrụ aka. Isi chief ọsaghị anaghị ego nye m. Ịma na ihe anyị ji wee kwadobe ego ka ichie ọzọ bụ ka anyị wee nwee onye nze ya nọ na ụmụnna gị kwenye ka ụmụnna lesi anya ya ba. Uche m dị anụ. Unu kwadosikwa ha m ike nchicha anya m ọzọ. Ejide a na leva mbara adọsasị ana. Ife na-eme kịta bụ na eze etigbuo ekwetego na ayele ya bana. Ọsị? Ọ na ịnụbara ya? Ndị ụmụnna gị zutere ọga m ụba na-eso ozi gwa sị ya anyị bịara na eze etigbuo si na ndị mmụọ agwa gị si lee ya bana. Kedu nke afta? Ihe ọ pụtara na bụ na ya ahapụbazi ichi ọzọ. Mana ọ maka ọzọ abụ na maka ihe a ka eji wee mana ebe ọ bụ na ezigbo ọzọ ezigbo nze obodo na-akwanyere ugwu nze bụ nze apụtara n'ọgbọ kwenye ebe nnukwu nze pụtara ngụ nwaanyị ya anakpụzi. Ya ka unu were m ịchọrọ ka e were mmeri ihe ọchị n'obodo a? Oho nke bụ ka e were gị mmeri ị na-abụghị bụ ihe ọchị. Onye ọbụla n'obodo a mana ebe aghara ịgha mmadụ. Ama na mbụ onye aghara ịga. Kedu iwu unu ji wee kwadobe m wee kwanyere m aka n'ukwu ji m nje n'ahịa mfute nnu gotechazie nnu na akpọ mmiri? Ochie ị kwesịrị ịghọta na mgbe ahụ nze akwadoghị na anyị mana etu ọ bụ na nze akwadogo anyị nze onye ọbụla na-akwa anyị n'ugwu etu ọ bụ na ha na-akwadogo anyị si na ndị mmụọ osisi lee ya bana oke ezi ọzọ a na-ekwuzi. Ochie ma azụ na ịfụ na chi ejiri nwa di ịnaruo egwu ọga n'ụba na-ese na mmụọ bụ na-ayọ sọrụ emenike eze ori aja eze udene siri n'otu ọbụla alụsị ahụ aka na-abọ ka eji egbu ọkwa ịfụrụ ọnụ ọbụla na-atụbe mmanụ ọ kakwa mmanụ ọtụwọcha aja maka na ọmaka ụtọ ya maka na ọnụ na-atụ mmanụ kwụsị ịtụ mmanụ nsogbu ya dị mụnwa bụ eze udene ọnụ m atụgo mmanụ anya ma na chikezi azụ gwara m ya otu a. Ara ya dị ka ntụbaghị egwu ọ bụrụ na m abụghị onye egwu ada ekwunu nna ochie dochie ji na ehi emewuola ka anyị fụo. Ya m kwuru kịta atụ ọha ụjọ ọzọ na I hope you like it. This is a kumaro. So you can actually cook like this. Yes, now I can cook. Abra, why, mom? I know how to cook. Echidime. Biko. We take am no bag. Finish him only every day. Mike, finish your food first. Elisa, we talk about that Elisa one. and here kwenu. Yes, Elisa. Man abago mumbon. Nego di yemli. Go more than half. Nego da from. Man Elisa me I'll crawl and leave this place. Anyway, try go. Yeah. You have tried. Let me help you. Put your hand. Wow. Thank you so much. You're welcome. Mike, Biko, oh, we enjoy you again. Oh, we enjoy you again. Okay. Please, Mike. Biko, achọ nke tụba m ime ka m mụtalụ na m nwa. Chidime. Ịnọzikwe? Anọ m ya. Achọ ka m mụtalụ na m nwa. Ya bụ na
He debuted Munli Abokamlie, we get to Bagime. No. Mike, it's not like that, Biko. I'm begging No, you. If I had known that's why you brought this food, can we take advantage of me? I wouldn't have eaten No, not at all. I'm just begging you. Please. You know what? Just do it for me. No. Mike, please do it for me, please. Thank you for the food. But I cannot do what you're telling me. Mike. You. Michael. Michael. Echidime ka ife na-eme. Ya? Gịnị ka ị bịara ebe ibe? Kedu ife? Sie na be m pụọ biko sebe pụọ ọchịsọ m ewere ihe kụwa gị isi. Kemgbe nke a bidokwa, ọ na mpụta gị nri na-ese ofe. Ayọ gị butere m. Onye bụ ka o bidokwa n'sebe anaghị. Ọ na-esekwe. Ọ ga-anakwa ese. Achọrọ gị here in this house. Carry this nonsense. Sebe pụọ ọchịsọ. Confused. Anaghị ọkwụ ụtọ. Ntọwa ka tọwapụ ọnụ dị ya. Na-akọrọ m. Sikwa be m fọ nwe m na kọrọ sense. Nwe m na-akwa emo. Achọrọ m ifụsị ebe ọzọ. Na abụkwa m mmadụ mmadụ. Only man nna nwa. I am a married man. No person me sinuno. Ina siburo mo isiburo mo ngani. Asinga nwunye mama esi. Mana no kopio. No program plan. Nai. Nke na chukwazi oyi onwe fe men. Bia nwai. Oni ya kwa iro nwu. Kerike ba na-ekwu iru unu na-ekwusasị. Ife mmere kịta ọdị njọ. Nyekwa m ife ọjọọ sị ka mmalụ ife na-ese. Sheba fọ. Pụebe a ka m zuru ike. Na kpasasị m isi gburu onwe gị na nkịta tajikwa agụ ụkwụ ebe a ka m fụ ka ivukwe nne bịa be m ọzọ. Me be a very humble, reasonable, responsible man. If you never to destroy him, in a money, come on, can never enough. Not of man, mango, but also only time now. Mike, good day. Yes. What did you say you come from? Mike, Mama Kiyenji Webia. I told you over the phone that it's not going to work. I told you as well in your father's house that it's not possible. And here in my father's house, I'm still telling you that it will not be possible. Mike, do you remember what Dibiaikolo said about my dream? What dream? My brother came to the dream. He told me I am the key to the puzzle. Key to the puzzle? What puzzle? Hey! Michael! Akwanu gangi n'udo no. Ifukwa ebe nwa. Kedu kwa ife ọkụkụ oyibo a? Ogbonja belbe mime. Good afternoon, ma. Michael, anu ma kedu ife nwa bịara ịchọ. Mom, please. Why are you embarrassing my girl? Anu ofia nwa. Ana azọ yi ndo na asị na nwoka yi mma. Isoke. Mom, please, Ozugo biko. Mma na-etilili mkpu. Kenu na ane n'onu. I am not Obanje. It is my brother that is an Obanje. Oh! Epurom! Onye nwanne ya bụ Obanje. Mom, can you please give me my privacy? Ibu Obanje, ibu Ogwanata. What's going on?
Talk to me. What did you say? He told me via the dream that my father knows that he was supposed to leave on time. But my father being stubborn, he tried to prevent it. It is now I understood why he named him Onwebunam. You people with all these superstitions. He told me that he came to this life to have fun and masquerade. He wanted to stay for more 2 years till he found out that my mother was sick. That was why he left the stage, for the sickness not to kill my mother. Stories full of sound and fury. I know. I know you will not believe this. I know all this will not make sense to you. Superstitions doesn't make sense to any rational man. I know. But how can you explain that my mother, who has cancer, that defied treatment, is now responding to treatment? How can you explain that? Echidime, I am tired. It's obvious our worlds are apart. I've decided to move on with my life. Mike, why can't you do this favor for me? Why can't you help me bring back life into my family? Please. I thought you said your father is your king and hero. I thought you said he's your crown. Why don't you go to him? Come on, baby, come. Come, please come back. Sit down. Sit. No, I'm sorry. But it hurts me to know that I can't have you. But you asking me to get you pregnant hurts me. I didn't just want a piece of you. I want the whole of you. Echidime, try and understand me. I have come to learn that the best way to enjoy life is making do with what life offers per time. We don't really dictate our life like we tend to think. Babe. Mike, what is it? You don't want to do it for me. What do you want? What is it? What do you want? Adana, ama na m adịrọ wọdị ekwuru n'iru gwa gị okwu. Ama na m kparịrị gị kwugasịa iwe dị iche iche maka gị. Aja ndị mmadụ ji echucha n'ụzọ eburu ha rie. Enwe ebe kwuru efu maka gị. Asị na anaghị aga ebe ahụ aga maka na egwu na-atụ ndị ọzọ. Ana m atụ ụjọ, m buru ya n'isi maka na m atụ ụjọ. Biko gbaghara. Ihe gbasara ọzọ a etu o si bidori na mbụ bụ na emebere m ihe ọzọ a ka m wee fụ na elere nya mana. Mana ndị kpọpụtaziri m fụtaziri n'ụzọ hapụ m ifere wee na-eme m ewe were m wee mere ihe akacha. Ibe nna ya ọ bụ nya m ndị nke gbupụtara m n'ama hakpo m mmiri kama ifere a ga na-emekwe m na-aga ifere meziera imere m nka nya kpọchuolu m viru
ka ifele wee bụrụ nke ha ịnwa anwa mere m ya mma na-abịa n'afọ gị mma na-egbu iri ya anụ ka obi wee na-adịghị mma nzu ọcha ka m jikwa n'aka were nzu a mee ka ndụ mmara mma na-atọ ụtọ ejikwa m ọjị n'aka anyị ama ekwu unu n'okwu n'unu maka o si dị m n'obi n'ihe gbasara ọjị taa anya na nnukwu ka nta n'obele ka unu wee mere m echiche obi m chetakwana na mma na-abịakwa na ọjị o nwere ka iwe si wee na-ewe unu n'ebe m nọ ka nzitu onye na ezigbote akwa ka nji n'aka akwa ọkụkọ Igbo wee sị na akwa nji n'aka bụ ka m wee zee iwe tụọ ọbụla o si na-ewe unu iwe unu ewezina asị m unu ewezina bupụrụ unu uke ụtụ ibe ibere niile wepụ unu m aka nri na aka ekpe ka nchake bụrụ ife ọmụba na-ayọ na-ayọ ama na unu ya emere m ya eke oyi afọ nkwọ ochie na ọgamụba na-ese m wụlụ ife niile wee bịa ya na envelope ego dị na envelope ọ sị m gwado na ọ bụrụ na ife a pelego mpe n'anya ume ka mmalụ ka enyekwu ogo nna m ọ sị m gwakwazi ego na ya bụ factory ọ ga-alụ na Agbajani na ụmụ gị na ụmụ ndị ọzọ ịchọrọ ga-alụ ụlọ na ya. Kekwanụ maka ụmụ m? Nna ochie ya agụpụkwazị gị agụ aja so ọ gwazị ga bụ agụwa agụpụ nwere ka agụ ide ya nnọọ hinne nnọọ hinne biko iruo ike na ere ume si ya na ọnwa ka ọrụ ike na ya ife mere na ịnaba esigbo etu a bụrụkwa ihe abụchiri azụ bụchiri etu ọ dị si ya na nkene gị nna aghọtara m mgbu buchi akwa ya ebuchigharị ya n'ụdị ya ọ na-ịchọzi ka elee ya bana ahụ dị ihe mkwuru ka esi ka esi ajụzi ihe ekene a na-enye gị na ikwetere ka elee Agbajani gịnị ebuzi mkpado onye bụ mkpago na ụba na-ese ka enye etu anyị si gbalụ ibu ya ebuchigharị ya iruo ike n'elu ume ozi ka ozi mụnwazikwa ozi nwa Diana uche ịnụla n'ihe o kwuru ihe ya emekịta bụrụ ihe ndị anabagodi buru ha naba mana ihe m agwa gị bụ ihe ndidi n'obere oge ahịa akpọghị oku ịnụgo burugoro ha Chukwuma bịa buru ya jeti na butu moto ọcharakwa ya ka mmanya ọkụ ghara ịda anyị ezute moto bụzi ụdala buru moto
ihe niile na-eme ya bigo ma arụchago ị na-akọwa na ịrụchago ya ọgwụ ka o si ya which is start ka ị na-enwere ihe ịchọ mba ịrụrụ ọrụ ego na-ewe ego mgbe ada ekwu okwu ego buru moto na nke ego mezikwa buru moto gị na-aba n'ahụ atago nga afọ too much a na-ayọ ọ bụzikwa nke na-ekwu makwa m ife ndị ekwuru ọ bụrụkwa nke gee ntị iburu moto a kịta na itido ma ego workmanship njụrụ ya ma ego nji wee chenji parts m tinyere ebe a ma in fact everything buru ya na ba budo a na-ayọ amakwa m ihe ndị ekwuru ọ bụrụkwa nke ọ ga-abụ mburu moto a bụ echi ịhụ m n'ụzọ ọhụrụ ọgụ na mgbe I hate embarrassment na ndụ m ada ekwuzi okwu ọgụ n'ụwa kịta ọbịa buru moto ahụ kịta asalịbọ otu ngwa ga ka ọ dị buru na waje ma bụ oliwe moto ị gaghị iwe n'iwe na ọ nọtere aka na nke mgbe udo bịa ka ụmụazị a ka m enwere ọrụ njikasi ka m kelecha ncha n'ihu udo na direct si ahịa ngwa Adam nwanyị. Nne. Ọ gịnị? Ọ gịnị? Mike anaghị ebi gị kọọlụ. Si gụrụ ya meseji. Ọ zara. Mana ijigokwa bịara? Ejigo m, nne si na ọ laghachigo Lagos. Ifugo n'ihe ahụ m na-agwa gị. Ifugo n'ike agwụgo nwoke a iche ka ọ mara mgbe ị ga-agbanwe obi gị. O chegidegokwa n'ike agwụ gị a. Mana nne, onye ga-eme oye jila ọgwara m. Echidime. Ọ gị na-ekwuzi nke a? Ma agbọghọ ugbu a. Ebe ị ma na ịfụrụ nwoke a n'anya, kekwana ihe mere na ị chọrọ ịnụ ya? N'ụwa bụ onye na wee ya. Onye na wee ya. Nke a bụ Igbo izugbe ka ọ bụ nke mgbochi ume? Onye na wee ya. Echidime. Keyo. Chelugodi. Kedio. Hey! Keyo. Echidime. Ike adịkwa. Ka chi gị si kee gị dịka nwa agbọghọ. Na makwa m ihe na-ekwu. Mara m ihe na-ekwu. Echidime ma ihe m na-ekwu. Echidime dị ime. Na-achọ m ịga zụ ike. Echidime laghachite azụ. Ọ gịnịkwa? Kedu ife ọ? Echidime, ọ gịnịzi? Echidime nna anyị, onye nọ nso, kedu nọ n'obi? Bịa nọ Echidime. Ọkwa njụrụ ga-ajụ.
a na-ekwu maka na ya na-erizi aja bụ eziokwu. Anyị nwere ụmụnne m unu ma na ọ karịgo ọnwa 3 mgbe eze Etigbo kpọrọ anyị dịka ụmụnne wee gwa anyị na mmụọ si lee agba aja kemgbe aha anyị ejekwa dọrọ n'ala ha anyị nọ na-agbagharị na-eji ihe dị na ya na-agbagharị na-eme ihe dị na ya maka na o doro onye ọbụla anya na ọka akọrọ tata opue tata too tata mịa nne tata kaa tata ejehọrọ ya tata hụwa tata taa tata ibe anyị ọ jọkataghị ma na ọmakata ọ bụ ya ọnọfụ anyị akpọgo ndị na-esi anyị na ndị sọdeyọ wee sie nyaba anyị kpọkwue ndị gụrụ ịrụ ụlọ n'ụlọ akwụkwọ dị elu ndị injinia ha abịago nenesie nyaba anyị enene ya ka ha si enene wee gwa anyị na anyị amaka na ọ bụghị ụdị anyị ọ na-abịa ebe ụlọ ọ bịaze na onye ebe ụlọ ọbụla eburu ya anyị wee gwa ndị sọveyọ ndị na-esi anyị ha kerikọchasị anya bụ anyị ekerikọsị anya ekerikọ ebe a nọ kịta anyị amarụgo nne agba aja anyị dị plot one ka ọ dị agba aja anyị dị plọtụ 2,200 ya 2,400 plus 2,400 ya kịta anyị niile amalụgo plọtụ one agba aja anyị dị ọnya ka eji kpọọ nzukọ a maka na aha egbu mbe debe ọla anyị agwa nwa dị ya n'anyị ka o je gwa nna ukwu bụ ụba na-ese ha kwụnyeziela anyị ego anyị na ha kwuru na akaụntụ anyị ọ bụrụ na ya ụmụnne m nwere nnumo biko enwere ajụjụ nsị ka njụọ nna anyị eze Tigbo. Gịnị ka ị chọrọ ịjụ? Ajụjụ m chọrọ ịjụ abụ ọ sị na nọ mmụọ gwara ya ka ele ya na nna sị ka njụọ ya mmụọ agwaraghị ya ọ gbara ya n'afa ka ọ gwara ya n'ime nderi. Inwe ha ajụjụ ya ajụ were oche Donani nakwa n'anya onye aṅụrụ mmadụ ka anyị na-ajụ nna ya eze Etigbo ajụjụ nya na egwu adọrọzighị n'anya. Amakwa m na nna aṅụta nkwụ enwe m idea mana ọkwa ifuru nke a nna ha ajụ kịta ejikwa m anya nkwụ ajụ ya a na-ayọ eche nnes nọ demokrasi ka anyị nọ na ya a na-ayọ eche nnọọ ngụjile ọnụ ga wee sị na demokrasi nọ na ihe ọha kwetara ka anyị eme onye ihe ikwu a na-ayọza nya isoro ọzọ ha wee kweta na anyị ele agba aja anyị esozi m eze Tigbo o bụ onye ụzọ wee sibe ite na aka enwe mkpọmkpọ ite amụnye m n'ife mmụọ gị nwa ka bidoro ụnyaahụ mmụọ anị anyị nwere ụzọ dị iche iche fa si agwa m okwu nna ya makwa na nka bidoro ụnyaahụ mana ọkwa ifuru ihe ọzọ a na-eme o gosiri unu na meso ekwena n'ihe ndị ihe niile a na-akọ. Oh yes, maka ka arụsị aha na aka na abụ ka eji evu ya etu a nkịta m bụ onye nze nwe m authority with that my authority ma akwa ọcha ndị eyi ena m ekwu na-asị na agaghị erezi ya ma na agaghị erezi anaghị ahụ onye amadọ anaghị nsi udo na agaghị amadọ onye chibeghị ọzọ adọgo ike na mpata abọsị
iji azụ onye nze ị na-abịa ịgwa m okwu ka eke isi pụtara si na ịbụ onye nze Danan! Aga madam! Ana ya sị ngo Echidime o tụrụ ya ime tụbara nwatakịrị ime gbarịta na Lagos ọ makwa na Lagos kedu ebe ọ nọ ọka isi zụọ ọka isi zụọ nna ajụ gị gwakwa nwa gị si ya na onye niile amụ ebuna na o ji ibi ụgwọ ya bịakwa ụgwọ ihe ori alagbagbuo gị alagbagbu nwa gị anya nwa m asị nwa m oji n'ụgwọ ọrụ nwa gị nwa ọgbanje nwa m kwa m na nwa gị nwa ọgbanje pụrụ ike pere bata ebe ya bụ na nwa gị enweghị ihe ndị oyibo na-akpọ self control ọfụ ha na nwaanyị ọmọbụrụ tupu ọrịa ya n'utubu ya ime kụrụ ike bịa ebe a nwa ịmara chie ka ngwa gị achọtagoro m nwa m nwatakịrị mara ihe na-eje ụka nwa azụrụ azụ nwa m ya anụ o lekwa anya ịhapụrụ nwa i wee zụtọsịa moto iki elekasị ụmụ ikorobịa niile na-agbakanye nje n'ime nje niile awụkili ya n'ime ka ị buru ka ị bịa paakị anụ na be nna ọ kwago ka ị bịa paakị ya nọnsensị ebe a ọmamme chekwe ka ngwa gị maka abịa m ebe ịkọ ọnụ ihe ị na-akọ adị m akọ ụdọ ọnụ ahụ anụ m ajụ gị ọrụ ime mkpuke ka nwaanyị tụta ịmarọ ime mkpuke ka nwa m tụta mgbuka na-atụba mmadụ ime ịmarọ mgbuka na-atụba nwaanyị ime na nke ka nji mụ na mkpuke na-atụba maka na anyị bịa ka eme ego nwa ya gịnị mere ya na di kwambasị ọkwa ha na-abụghị ofu yunifọm ịmazi na ha kwa red yido na ha bụkwa yunifọm mmee gị jee ka iwe n'anya weli ile gị ji egwu eze gị ọrụ tinye anya na mmiri ka ịma ife ihe atụbago nwa ya ime ịchọ ihe ebodo ọdụrụ ofu dịkwa na abụ anụ akpụdokwa gị n'isi ụkwa n'isi gị buli ya anụ akpụdo gị n'isi mana cheka ngwa gị eti ya n'isi abịa m ebe ikwu mụ na gị abịa ebe ịtụ asị ọnụ ọkwa ifo gị onye ọsa ka a sịrị ụtụrụ gbagbuo ya ọsị ka ọfụ n'anya gị bụ ntị oke ịya ma ihe ya afụ n'ọkụ ntị oke ya gbagbo gị ihe afụ n'anya mụ na di nche unu eche unu bịa buru ofe ahụ si na be m li agba anyị che unu eche onye ala ka ịbụ ngwa gị ihe ọkụ ji njọ ma di gị abụ ezigbo onye ala mụ na unu ga-ama mbe na abụ nke bụ oke na obodo a nwa gị atụtago n'ime mkpu ma anụ ọfịa i wee chọrọ onye ya anụ ya nwa ya atụtago ime mkpume ị chọọ nwa m nwoke ọ ya bịa tudo ị na-asị nwa m na-efe ihe nwa kpamkpam nwa m apịrị apị ka m na-ajụ ya mgbe nwaanyị na-elekasị ike bugharị ike na-aga anụ ọfịa ka mfụkwa ya ebe ọzọ buru moto ya aka nka leli ka ije dọwabeghị ka unu bube afọ ọla abịa ka anụ ọnya dị kwukwa eli ya n'akụkụ dị anụbeghị ọkwa ị na-ajụ ma mkpuke ọ na-atụba nwaanyị ime ifugo na mkpuke na-atụba mmadụ ime anụ mpam nke bụ eziokwu bụ na o chigoro ndị mmụọ ọzọ gbuo ichi ife fọzọ bụ ka asụnye ike na mpata abọs ya na ọ bụrụgo onye nze ị gaghị ajụ nke ya na onye o ji ọfọ ọzọ na kedụzi ebe anyị kwụ ka ịkwa nke bụ ka ebe anyị kwụ ọkwọgụ na ọ gaghị ụba na-ese gbara ahụ jee kpọpụta ya ka ochie ọzọ nkịta anya bụ nkịta atabaga ọkpọ nyebere ya n'onu asị nke ebe akwụ ihe anyị jikwana wee kpọpụta ka ochie ọzọ bụ ka anyị wee nwee onye nze ihe so wee kwado ile agbụ ajani ha n'ọnụ bụ nwa dị ana nkịta ifugo na echi dị ime ihe eji ama na-eteka ọ bụrụ otu anyị si echi ife ka ọ na-emecha dị
O nwere ihe nsị ka m gwa gị. Achọrọ m ruo echi ka ịkwado ka anyị jee n'ụlọ ọgwụ. Jee ụlọ ọgwụ? Jee mee gịnị? Chidimma ọ bụkwa gị na-ajụ ụdị ajụ. Ọ na-ịchọghị ịmụta nwa? A na-ayọ. Kedụzi ife na-eme gị? Nya n'isi nne. A na-ekwu ka onye mụchazi ya. Ọ bụrụ ya, ị na-emechazi ka ezigbo mmadụ. Agwa gị abụzi ife ifele. Ọ bụ na m gwara gị gaa ama na ihe nọ n'ime kịta bụ ihe gbasara nze na ọzọ. Na onye nze na-ebi ezigbo ndụ. Ya ịmahụnụ. Ma na-esi na ụfọdụ. Ọ fọrọ. Ọmụgo ndị nke m mere. Ihe ọ fọrọ bụ ka nchizie ọzọ properly. Ego ka nna agbakọ. Mgbakọcha ego ozu. Were meje chitọpụ ọzọ. Mana ego na-efọdụ. Na ị na-ajụrụ m maka gị. Ka o wee bụ na ịmacha ihe niile etu m si eme. Iji si nkịtị were agwa eme gị. Ego fọrọ bụ na ọ fọrọ. Mmekie ihe mgbakọta akịta. Were meje chiere onwe mmiri. Chitọpụ ọzọ nchọrọ iji. Ọ bụ ma ọ fọrọ ọzọ. Ihe nji ajụ bụ ọ bụ na ichi ọzọ a bụ ihe ya eme gị ibido kwanyebere onwe gị ugwu. Aga m akwadosi gị ike. Mụ nwaanyị unu nyere anyị o esikwu unu ka unu dị. Unu anyị ka. Ọ na-ịchọ ka nkwado gị? Ọkwa gị si na ihe gbasara ọzọ bụ ibe ndị ọgọ mmụọ. Ka ị na-akwadoziri m? Ọ bụ na ichi nze na ọzọ bụ ihe ga-eme gị omume ga-agbanwe. Ị bụrụ ezigbo di m ọma. Kedu ihe mekwa nna m ya akwado gị? Mma bụ na ọgbachi n'elu gị Anyị na-eje n'obi ka ji n'aka. Ahụ ya ka iji kọsasịa ụlọ ọgwụ nsị ka ije. Nna m, eji m anya m abụọ wee tụta ime. Nwa m bụ n'afọ bụ nwa gị. Hey, Echidime. Ịmakwa akpa nkata. Ụdị akụkọ ị na-akọ aka na-akụ ya n'ụwa kịta. Nne, iche na m ga-anọ nna m agbara aka. Iche na m ma ekwe onye nwe nkụta azụ. Ọtasị afụfụ a, onye nwe nwoke ga-anọchi ngwurie. Mbakwa m ekwekwa ka nke anwa mewe. Mba. Echidime. Ya bụ na ife ị na-achịkọwala anyị bụ na iji nnọọ onwe gị kpebie na ị ga-anọ na ngwurube nna gị na-amụtali ya nwa wee mụchie ngwuru. Nne m, ọ bụ na ọnya ga-eme ka ngwuru ayalichi, m ga-eme ya. Lekwanụ m anya. Echidime. Nna anyị biko dododo ka e were ọsọ jezie ndị be Mike ka febedonye mmanya mee ego n'isi nwa tupu nwa ebutela anyị ihe mmechu iru n'obodo a. Nne, kedu ihe mmechu iru ka na eze etikpo enweghị nwa nwoke? Ọ tasịalụ ndị nna ya afụ, o nwere nwoke ga-anọchi ngwulie ọgbala aka ka ifele kazi nke ahụ. Echidime, ibu Chukwu na-enye nwa. Kedu ka ị si wee malụfụ na nwa ibu n'afọ bụ nwa nwoke na ọ bụrụ nwaanyị? Ọ bụrụ nwa nwaanyị ka m bụ n'afọ. Nwa m bụ n'afọ bụ nwa nwoke. Nwanne m nwoke ọnwa egbuna na-anachi ya. Ọ nachi ya ta nke a, ọ ga-anọdo. Echidime mechie ego ọnụ. Mmemechiri ọnụ. Nna ya, ị ga-abịa ka anyị jebe na-egote nwa ka anyị gote nwa nwoke. Gaa nochi ngwuru gaa chọkwuo ma nwaanyị anyị gote onye ọbụla anyị chọrọ anyị gote. Tụfịa akwa.
chukwa mma nkwe aja na ya mma nkwe o nwere nwa nwoke egolo ego ga nochi ngwuru nna m. Nna ọ bụ na o nwere ihe inwe ikwu n'okwu a? Nke bụ eziokwu ka m ekwu. Nke bụ eziokwu na be anyị Adaeke nwaanyị na-afọ ime di. Ife nna nna aha emeghe ọ bụkwa m ya pụta mee nwa ọbụla a mụrụ ma eme ya ego nne bụ nwa ngwuru nne ya bụ ihe ya amụta. Ndị Igbo sikwa na ụka akpala akpa n'isi ka eji ekwe. Afọ m na gị na nwa gị nwaanyị akpasigo and ọ bụ nya bụ isi ka unu ji ekwe. O nwere isi anyị ji ekwe na unu na-akọ ife dị ọrụ unu mụnwa na-akọ nke dị m mkpa nke bụ eziokwu. Unu gbasasị ya ekwugo m ife nkwu. Adaeke nwaanyị na-afọ ime di o mebeghị emeghe n'iru nna ọ bụrụ n'iru m ka ọ ya. Kedu ife unu na-eme? Aghọtaghịzi m. Ike agwụgo m. Ọnwụ egbuna m nwa m ga-anọchi m. Ọ nwụọla. O nwere onye ọzọ? Ọkwa na iwe ihe niile ahụ ka m ji wee kwado ka ere ya banị. Eze Tigbo. Anaghị. Kedu ife ị na-eme ebe a? Ifugo na ọ bụrụ sọsọ gị ka ife ndị nna anyị ha ji dị ebube na amasị. Nke unu? Eze Dike. Afụgo m na unu apịchatago mmadụ. Eze Dike bịa nọ na mpata m. Kevi chọka mme. Tuo mmụọ afa weta ụlọ ha n'ụzọ. Ọjọọ na-abịakwa m oyi. Eze Dike nwa ahụ bịara tinyere gị arụ ọjọọ na-abịakwa m onye ọya nere mma. Akwasị na ajụba ajụjụ a na-ajụ na-ewu itoolu anabụrụ eburu. Alụfụ a na-afụ mmụ anya. Asị na banụ gude nwe jomejo hụ na taa na gwurugo ọkwọ n'eri. Aja na ma bịa ruo gakwa m na-ekwe ma jụcha m iwe. Maka na onye nne ya du ma jebe ozi na-efu ụlọ gbawa ụgwọ gbawata ozi. Dugwenu m n'ụwa ka nje ọfụma. Edebe aka alaeze na aka alaeze kwofu okwu maka anyị na-ekwu ekwu ja na-ekele m gị ya dị mma na-eke dịrị anyị mma na afọ na nkwọ Nna m eche ndụ ekene. Eze Igbo mụtara eche ndụ ekene. Dimakụ m mụtara Eze Igbo ekene. Eze Orumba mụtara Dimakụ m ekene. Eze Ụgbọọya mba mụtara Eze Orumba ekene. Nekwenụ ya na nwa a mụtara unu ka anyị na-achọ isonye ike n'okwu ndị ichie. Asonye ike na mpata mmụọ niile obi a jiri biri ga-amara ya taa dịka nwa ha. Otu a m kwuru ya ka ọ ya adị. Nụrụ ọfọ nụrụ oyo. Ọ gbazikwa agbazi. Eze Tigbo. Echidime kutere m nwa. Eze Tigbo. Nwa nke a na-anyị kpọka. Nwa mara m nnọọ. Nnọọ dị nne. Nwanna. Irutego.
nwa afọ ị ga-abụ ọnọchi Echidime, nna m. enwere afọ ịchọ ka aba nwa? Nna m, afọ a ga-abịa bụ Amanna m Echina. Amanna m Echina. Amechina. Nke a gbakwa ọba. Nke a ba ịma aba. Ya. Afọ ọzọ gị ga-abụ Amechina. Amechina. Yeah. Amanna m Echina. Oh, Mike! You finally decided to come. Yes, I've come to see his face. Okay, you can come. No. Is it Igbo? No, Ije. Ọkwa barrister Mike. No. No. I saw him on the right. Yeah. So, he looks like me. Yes. Oh, Mike, if you still desire and find me worthy, you can ask for my hand in marriage. Really? If I do that, will he be mine? No, Amechina is my father's child. Hey, I'm not here. Hey, I'm not here. Mike, do you still want to marry me? More music. Adokukachan, ọsọ. Ndị ọbụla nwere ọdụbe ọdụbe anyị dokwala anyị. Ekwurubekwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurubekwucha. Sodo na mba na-egelu mba n'ihu. Ekwurubekwucha, anyị eweta ọdụbe anyị. Ọ bụ mmụọ ndị na-efe ka ha na-agbalị ọta. Ekwurubekwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurubekwucha. Ọ bụ ebe amụrụ onye ka o ji ebichi. Ekwurubekwucha, anyị eweta ọdụbe anyị. Ebu pụrụ mpi na nne ya epụrụ mpi. Ekwurubekwucha, anyị eweta ọdụbe anyị. Ekwurubekwucha. Ebu n'upụrụ mpi pụrụ na nṅomi. Ekwurubekwucha, anyị eweta